Obinwannem O. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said it in emotion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem news, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem O, the value of the truth. Obinwannem O, the world for your booth. Obinwannem O, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether on WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. Obinwannem O. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said it in emotion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem O, the value of the truth. Obinwannem O, the world for your booth. Obinwannem O, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether on WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. Obinwannem O. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said it in emotion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem O, the value of the truth. Obinwannem O,
world for your good. Obinwannem OFU-OBI, you have it too, she love you. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the other to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True, but you know fake news. Oh. Obinwannem. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, from the streets of Anambra, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo Global, raise your head high. Our menala will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy.
follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Mazi Okechukwu, the vision is clear. Obinwannem Global Foundation, listen. They say giddy giddy bugwe is a unity, is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyeka, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuwana kana cover the palm fruits. That is why we need you, from the branch to the roots. Support the mission, embrace the vision. Okechukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Okechukwu, Ikenga. Together we achieve. The heart of a brother. We love one another. In the go home and abroad, here they call. Together we achieve. We shall never fall. Join the foundation. Let the movement grow. Everywhere we go. Mazi Okechukwu, the vision is clear. Obinwannem Global Foundation, listen. They say giddy giddy bugwe is a unity, is the strength of a king.
together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi, Ugwu, Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyeka, now one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Okechukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem in the Igbo Global Foundation. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Hey! Purchase your tracks today. Umonka village. Eben Siabia. Ozobolo. Ozobo nenye kele. Nnamdikanu. A freedom fighter. Reality we was mentality. Originality we go facility. Nnamdikanu is able, stable. That take away the rebels that run our table. He's a man of integrity, we go facility. Not be today, don't say he's been on this game. Over his dead body to take a bride. Yeah. Nnamdikanu. Nnamdikanu. A man of freedom fighter. Samalaba. A man of freedom fighter. The chief commander in army staff of Biafra. Anamekuzi Kemaka Ugwu Okechukwu Ayi Ugwu Okechukwu the CEO Ugwu Okechukwu the CEO of Obinwannem.com worldwide. Anamekenegi Ugwu Okechukwu from Amaji from Umukachi getting a Nsuka Enugu State. Big baller, based Havoc in Germany. Also Kononu Nekwe Biafra. Hi, Onu Nekwe Biafra. Set us free, let's go home and develop our land. Set us free, let's go home and develop our land. Reality we go eternity. I don't care what the government mean. Purchase your tracks today. Innocent tomorrow get better. Innocent tomorrow get better.
Onyemechi, Bibo, Echidime, Okimane Chetekanu, Echidime. Why am I dropping so loud and so clear? Please, me, I must talk, speak my mind. Why my people support? We can't take this no more. This sentence that making them they can't imprison because he want equal right between you and I. Hey, Ogini Nemesi, Nigeria, Ogini Nemesi. Reality, we're going to reality. Nigeria, shine your eyes and realize. No time to fantasize. It's time for we to understand. They forget about your tribalism. You need to fight for your freedom. Stand up and say no to corruption. Shooting and killing Muslim and Christians. The name of say they want their own rights. Onyemechi Echidime, Echidime. You know say tomorrow get better. Echidime. Okimane Chetekanu. Hey, Echidime. Tomorrow get better. Tomorrow get better. Okimane Echidime. Hey, Echidime. You know say tomorrow get better. Tomorrow get better. If you betray your brother today, you know say you don't need tomorrow. Or just a can they betray your brother. Okay, my chidi man. Opposite, Shabala Kako Pepele Tram. Oh, Uzolima. If they betray your brother today, you know say chidi man. Hey, Chidime, if I knew ba, where is he? Okay, mana, Chidime, celebrate, Polacotum, reality that we are truly, sanity, Aya, Polacotum, reality that we are truly, sanity, Aya, Waya, Polacotum, reality that we are truly, sanity, Pola, many as on my rest of me, I go talk me, I go speak my mind, you can find me. The only thing that Nigeria we do is to kill the citizens. The only thing our government is doing is to kill the masses. Let it get the chaos. Option and no justice. Nnamdi Kanu just because of say, he say a word. They sentence him life imprisonment. Life imprisonment is what Nnamdi Kanu is facing. Why Boko Haram? They carry gun, they kill many people. Our government will bargain with them. What a land of corruption. Hey, he negotiates with terrorists. Hey, who does that? Who does that? Omoto show me the law. He cannot show the law. We have the program on the way. Killing and shooting many people. Oh yeah. Riba, somebody gbogbo. Aja. Onyaja Bolumoja. Pia. Ayi. Onyaja Bolumoja kajebenu. Oja kanje jenenu wano. Oja kanjalane no wano. Hey, reality. Okopo Isaiah Ugwu Umuka village. Nwa Osobolo. Nkedi na Anambra state. Anambra. Hey, Ayapwa, Ekenelum, Obinwannem Foundation, Worldwide Limited, Ekenelum, Nnamdi Kanu, all happy Afla, Ekenelum, Okechukwu, Igboland, I ain't get too much, all in the Biafra and Hamburg. Purchase your tracks today. Ekenelum, Samuel Laiba, Ekenelum, all happy Afla, as many that are fighting for the freedom of our land. One love. Igbo ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa. Tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga. Mụ onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka
aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya nọ ebe a ka o chere anyị nna anyị ukwu nna anyị enwetakwa ọjị ka ya ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekene m unu. A na-asị ọjị ọha maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu wee eze one of Mbunano Ancient Kingdom, eze Igwe one of Nsụka. Ọjị abịala na-egosi ọha egosila m na ọjị ya bụ ọjị ọha Igbo bụ Igbo. Igwe ọjị ọha nwadọrọ nwoke mbịa wara anyị ọjị a ebe anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago maba wara m ọjị ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa, ị na-esonyere anyị ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Igbo ekenekwa m unu. Anụmasị nke onye chiri ya zere ya mara anyị niile mma o n'ụbọchị tata bụ ụbọchị Afor Ani. Anụmasị na Chukwu okike abịa ma nke ekele n'igwe kee n'ụwa, ọ ga-agọzi anyị ma gọzie aka ọrụ anyị, gọzie ife ọbụla nke anyị na-eme iji gbaa mbọ fụ n'ala Igbo ga-adị mma. Asị m ebe ọbụla isi wee na-ekiri m na ọ ga-adịrị gị mma as far as na Igbo onye Igbo bụ onye ihe Igbo na-amasị. Ana m asị na ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị gị mma maka na ụkwa anyị na-apị mkpụrụ dị ya ụkwa anyị na-apị mkpụrụ juru ya eju. Anyị abịagokwa n'ụbọchị tata ka anyị mee ka ndị ụmụnne anyị nọ n'ụwa niile, ụmụnne anyị niile abụ ndị ihe ọma na-adị mma, ụmụnne anyị abụ ndị chọrọ ka ala Igbo dị mma, maka ọ bụ na ala Igbo dị mma, hey, kedu ife anyị na-atakwa n'afọ n'obodo oyibo na-agba odibo n'obodo oyibo. Ị na-anya efu n'ala Igbo o so n'obodo mara mma nwee ife niile, na ihe bụ nsogbu bụ na o nwere ndị si na ọ bụ sọnsọ ha bụ ihe ga na-eri eri na-anwụ anwụ na-enwe anwụrị. Ọnya mere na ndị dị ka anyị nwa si na ọ bụ na ndị a niile bụ ndị na-achọ ka ọ bụ sọnsọ ha nwa ga na-eri, na ọ bụ na ha ghọta na ife anyị na-achọkwanụ bụ ka ọ dịrị ala Igbo na mma, maka na ọ dịrị onye ukwu ma ọ dịgo okporo onye nta mma. Na-asị nọ ndị a ka anyị na-agọnye n'ọfọ n'ụbọchị taa, ndị a ka anyị na-agọnye n'ọfọ wee na-asị na ebe ọ bụla ị nọ bụ onye Igbo n'ụwa niile chọrọ ka ihe ọma mee n'ala Igbo, ka udo dịkwa n'ala Igbo, ka anyị birikwa ka ụmụnne na ụmụnna, ịmana ọ ga-adịrị gị mma. Ihe ọ bụla itinyere aka bụ ezigbo ife ya gabara gị agaba, maka na ọ gabara gị ndị ilo anaba azụ, maka na ọ bụrụ na ọ naghị agara gị ndị ilo na-enwe anwụrị.
Onya ka o kwesịrị na gị nwa afụzina m ka ajọ mmadụ, afụzina m ka onye iro go na ọ bụ na aka gị dị ọcha. So n'ọnya ka m ji wee na-ekwu na ị na-anya efu na ọ bụ eziokwu ka ndị mmadụ ji agbara m ọsọ. Anasị m Chukwu okike abịa ma bụ onye kere mụ na gị na-abụ ka o metụ gị aka n'ime ka ị maa na ihe Okechukwu Ugwu na-ekwu okwu ya n'obi nwanne Igbo TV, Igbo News na Obinwanne Foundation ka ọ dịrị gị mma, maka ọ dịrị gị mma ọ dịgokwa na onye ọbụla bụ onye Igbo na mma. Asị m ya gaziere onye ukwu gaziere onye nta. Unu nwa nọ n'ala Igbo, unu nwa nọ n'ala Igbo wee na-afụ ka ọ na-akpọtụ, ọ ga-adịrị unu mma. Mana ana m anya unu ozi dị oke mkpa sị na unu bikorobịa na agbọghọbịa nọ n'ala Igbo na-adịghị eme ọfụma, unu adịghị eme ọfụma. Nna anyị Igbo so na anaghị eme ọfụma. Gbaanụ mbọ kunitekwu unu. Ewe na-anya efu na anyị chọrọ ka anyị na nwanne anyị nwoke bụ Chief Justice Ozobi kpaa nkata nke ezinụlọ, marakwana ihe anyị ga-eme ka ndị be anyị bụ ndị yut kunite soro tinye ọnụ n'okwu. Maka na ọ bụ na ndị yut anyị kunite tinye ọnụ n'okwu, mana udo ga-adị. Mana otu ọsị na-adị, nwanne anyị nwoke si dat na ya nwa ma mbịanwu o nwe ka o si wee dị, ọnọdụ ya adịghị mma ebe ọ nọ. Mana anyị ghọtara maka na ihe na-eme n'ala Igbo kịta na-agba onye ọbụla anya mmiri. Anyị niile chọcha ka ala Igbo dị mma, mana anyị niile ga-etikwa aka ka ọ dị mma, ka ego esi dị mma. Ndị a na-eme ihe ọjọọ wepụ aka n'ihe ọjọọ, onwekwu ihe ọzọ. Maka ọrụ ndị ọjọọ bụ ihe mee n'ala Igbo adịrọ mma. So ndị ọjọọ mee n'ala Igbo adịrọ mma ka anyị na-ekwu okwu ese unu were nụ maka mmadụ wee mere ndị Igbo ebere. Onye egbukwara nwanne ya bụrụ odogwu, onye na-echekwara nwanne ya ji echiche abụrụ odogwu. Ihe anyị niile anyị na-akọ onwe anyị ọnụ na soshal midia dịka nsi wegbu na akọmọnụ anago na ndị ochie abatago n'ime ndụ m. Ha gosigo m na enwere onye dịka m, enwere ndị dịka m n'ụwa niile. Unu na-anya efu na Obinwanne ndị Igbo na-ebezi ebe ọ bụghị na ọmaịmaị na ọ bụ na itoho nwere soshal sinenu da ọ bụ na itori eto onwe. Maka na Chineke na-eluigwe mana aka m dị ọcha. Achọrọ m ka ọ dịrị ndị Igbo na mma. So ọfọ niile a ga-agọ n'ụbọchị tata bụ ezigbo ọfọ, bụ ọfọ ga-enyere anyị aka ka anyị marakwa onwe anyị wee were Obinwanne wee bịa na-arụ ọrụ ebube, ka Chineke na wee were otuto n'ime anyị n'afa Chukwu ka anyị ji egbu omume n'ụwa, ka anyị ji bụrụ Okechukwu. Ị na-anya ọ bụrụ Ikechukwu ebuge Chukwu na-agba mbọ, Chukwu nọ n'ime anyị, Chukwu na-ejere anyị ozi. So ọ bahụrụ unu na-etigbu ozugbo nwoke ebe ji eje ọkwa aghụghọ ka ndị a na-aghọ unu. Ekekwara unu agbụ ha kekwuru bụ agbụ akọ n'uche. Ọ bụ na ị marakwa ihe ha ma nsogbu ga-anakwa. So n'ọnya ka anyị na-asị na onye ọbụla na-ege anyị ntị n'ori ga-egeta ihe ọma, ga-egeta ihe ọma. Ihe ọbụla itiri aka bụ ezigbo ọ ga na-agara gị. Ọ dịgokwanụ mma, ala Igbo adịgokwanụ mma. Maka na mpụta anyị pụtara kịta, nwanne onye ọbụla ga-ama nọ na-eme. Mpụta anyị pụtara kịta, ndị Igbo ga-ekwere dat nọ na-eme. Obinwanne abụrụ fansi. Obinwanne bụ na ọ na-eme ajọ ife, were Obinwanne gị wee kwere na ọma mmezi. Ịyọ mgbaghara emekwana. Ọ mgbaghara butere ụka, maka na ụka ka na-aka wee nweta mgbaghara, wee weta kasị obi. Maka na ọ bụrụ na ị na-agbaghara nwanne gị, ọ nwere nkwa ị ga-ekwe. Nkwa ahụ ị ga na-ekwu bụ ya na-akpọ ịka ụka. Ọ ị ga na-ekwu n'ọnụ bụ ụka. Aka na asị na anyị ga na-akụziri unu ka o esi na-agara unu n'aha Chukwu okike abịa ma ise okwute ndị Igbo niile. Mazi Egwu. Anyị adịkwa m anụ ihe na-ekwu, ama m na osi na nke m. Oke, anụbago m ya, sorry. Okay. Ndewo nwoke ọma. Ndewo. Yes. O tekwana. Yes. Anyị sị nọ ka anyị bịa taa ka anyị mara ka ọ ga-esi wee gazie, because na ihe na-eme na be anyị ọ na-atụzi onye ọbụla n'ọnụ. Fonu m ejugo, messages everywhere. Ụfọdụ na-ajụzi ọsịsọ be Peter Obi, ụfọdụ na-asị Obinwanne ị na-asọpọtụzi ndị Naijiria. Ụfọdụ asị Obinwanne kezi nke na-eme na ya ghọtarazi onwezi nke na-eme na-agwazi ya na-eme na Biafra. So mụnwa m na-asịrị ha n'onwe ndị si na ma mara ihe dị na Biafra. So ka njiri ka m nọrọkwara onwe m, maka na ọ bụrụ na ndị mmadụ si na ịmaghị eme ị nọrọ n'onwe gị na. So anọrọgo m onwe m
asị na nwa ebe nkwụ akwụ na ha makwuru ebe nkwụ akwụ ghọtago nkwụ n'ofu ebe so asị na nwere ihu ma na nwe ihu nke ọzọ so ihe nji wee na-ekwu okwu a ndị a niile bikos ndị be anyị enyekọtago anyị nsogbu anyị sị ka anyị magoro ihe anyị ga-eme ka anyị kụnyere ha azụ na mmiri ka ha taa bikos na ọ bụrụ dat na azụ adịrọ na mmiri ma na onwekwe onye ga na-ata azụ mmiri ghọtago so n'ihe anyị na-eme ebe ife mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ onye na-amara akụziere ka ọ mara ọ bụrụkwa esemokwu ọ nkụzi ọ bụrụ na ị metere ya enwekwa gị na imetere ihe ka ime ite ọ bụghị ọnụ ka akọrọ gị na ọ ka ọ dịrị gị maka ndụ gị eto ogologo maka na ka ị na-eme ihe ọjọọ ka ndụ gị na-akpụtu akpụtu anụ ndụ gị na-akpụtu akpụtu ọfịba gara ijekwube mmadụ ibe ka o nyere gị aka ị hụrụ ya so ọ bụrụ ijekwube mmadụ ibe ka o nyere gị aka ọ bụrụ mmadụ niile ga-aghọta ka isi wee kọwa ya so ọnya ka o ji dị oke mkpa na ụmụaka ga na-eso okenye maka na okenye abụrụkwa nwata ka eji ekwu okwu ịghọtago okwu okenye ka ndị mmadụ ji wee bụrụ odogwu n'ụbọchị taa mana n'ezie na ihe na-eme n'ala Igbo ụmụ Igbo anọrọziere dị ndụ na-esi mmụọ mmụọ mana aga m ihe a ga-eme mgbada ka sọrọ ya maka na mgbada bụ onye agha na-ekwu okwu na-agba oke ọsọ n'ime ọhịa so na ya nọrọkwa ka anyị kwuo okwu too much maka na anyị nwabụ ụmụ mmọnwụ so na okwu iri na abụọ 12 stone ọgụ ana m ekele gị isi ikene ndị Igbo Ozobi si na ya ma bịa n'ụbọchị taa Ozobi si na ya ma bịa taa ya bụ onye ịmago na onye Ozobi anyị agbagotego mbọ gbakọta mbọ ka anyị gbaa mbọ ka anyị kụziere Ozobi na ụmụnne anyị pụtara kịta si na ha ga-abụ yutu nke asachara asacha yutu nke edoziri edozi ghọtago mana ha kwesịrị iso okenye ka okenye gosi ha ụzọ maka na anyị chọrọ na-emekwanụ ka ọ bụrụ na ọ bụ anyị nwa mere ka e wee rekọgnaiz ya onye na-erekọgnaiz dị mmadụ ibie sef onye ga-erekọgnaiz mmadụ ibie otu a m na gị na-agba na-eme ihe kịta na ahụ onye ga-erekọgnaiz mmadụ ibie ọ bụrụ ọzọ nwanne ka anyị bụ ụzọ nweta ihe na anyị enwe anwụrị I quietly honor one another. Then I just Ugwu. Ndị Igbo ga-amụta ịkwanyere onwe anyị ugwu kwanyere ndị nna nna anyị ha ugwu ndị mbụ na ndị egede kwanyere ọhụụ ha yiri anyị ugwu ka o wee dịrị anyị na mma. Slogan anyị bụ one for all and all for one. Ine for Ale, Ale for Ine. Ọkwa slogan anyị ahụ bụ Obinwannem Global OFU-OBI. Ịghọtago? Ọkwa ihe a na-etu ma okwute iri na-ebu na symbol of unity. OFU-OBI. That 12 covenant stones, the 12 priests, nọchitere ya ndị bụ Igbo agbamndụ. OFU-OBI, ọ na-egosi anyị gana team spirit. So ọ bụ ebe ihe ọ kọrọ n'ebe ndị Igbo nọ kịta. So a na achị na ọ ga-adịrị anyị mma na afọ, dịrị anyị mma na nkwọ, dịrị anyị mma na eke, dịrị anyị mma n'oge, n'ebe niile n'ụzọ niile. Ise. So okwute achọrọ m ka ana m asị ka mmeke mara na mgbe na-abata ka Ozobi kpọrọ anyị sị na ya nwa ama mbịa and onwere reason and Prince Onyedikachi Chinwuba bụ General P.R.O, Public Relationship Officer of Obinwannem Foundation Worldwide and ọ kpọkwara ya and gwachakwa ya ha akpa ọfụma weteze the information, the invitation in my office and ngwakwana ha na detain dị so quick na mụ adị eme ụdị interview a na-akpa wee larụ n'ute so but due to na Princess na ya emego ya invite ọ bụ na ya ma kwetegokwa so mana because of that is it biko munye ohere na next time na ọma mmekwa so I have to accept it because na mụ na Ozobi akpago nkata wewe with you anyị akpago ezigbo nkata and onwe ozi ebe ihe nzuzo n'ala Igbo na so onye ọbụla mmadụ gị ebe eziokwu na Ozobi mụ na ndị otu ha akpakwuo na mụ na executive ha akpakwuo na and ihe anyị kpatara na that executive ọ bụrụ ihe kwesịrị ka mụ na ụmụ dị happy with them o gosi na ha maka bụ Nigeria and that Nigeria ha ka bụ ndị ka na-achọ ka ha serve Britain because onye na-asị gị na ya chọrọ iregister Igbo youth under Nigeria movement or under Nigeria government if na the team eyiri ife ọ bụ na oyiri ife aga m achọkwa ka egwekwa ya ebe a maka na the reason chọrọ ka Ozobi bịa taa ama m na o emecha gee this video so ọ bụ na ọ bịara ebe a taa ka o mee gịnị ka o gee video a ka anyị wee ji n'aka anyị gwọba onwe anyị eziokwu so ọ bụ na anyị chọrọ idozi ala Igbo from my look and from my understanding and from my knowledge
And you need to see anything from Nigeria. And you need to report our life for Nigeria. I need to go to Nigeria in a bime. Now the main thing I need right now, but especially in the youth, or I can be interested. Now here basari Igbo youth movement. One I work with Chief Justice Ozobi Ibere. And that movement, yeah, again, Onyeka poko youth in on Igbo on. Manamu emeko ka ha mara na oba azuru ka eje register ya na obuna ha mana ha ga abia ka anyị na ha rụkọ na ihe obuna ga protect for onye obuna meruru arụ ma onye obuna nwere nsogbu with Nigeria government. Anyị enwego ọtụtụ foundation anyị ga-eji we protect ụmụnna anyị bụ ndị youth. Maka na Obinwannem obuna ha je US ihe bụ Obinwannem ekwesị odi self ịdị na-ekwu okwu ka ha register anything na Nigeria again. Mana ọ bụrụ that na ha mana ha achọzi ime business, all the very simple. I can a business. Man, usually business. I get register as a company, and I want to register our culture na company. And even though one name and kaha water ni heju na asu ya ni Igbo, na asu ya na English. Makande na maha akwụkwọ ka ha mara akwụkwọ ni Igbo. Maka na check ihe bụ Igbo youth movement. Give no bụ intorobịa ndị ngagharị n'ụzọ dị iche iche. So automatically, if you know Obinwannem we na-akpọ ọgbakọ ụmụ ikolobịa, ọgbakọ ụmụ agbọghọbịa, ọgbakọ ndị nne, ọgbakọ ndị nna, ọgbakọ ikwu na ibe. So na anyị nwere ọgbakọ ụmụ ikolobịa na agbọghọbịa n'ala Igbo. Then ibe na village anyị na ibe n'ala Igbo niile, onye ọbụla nwere Igbo youth village, ha nwere Igbo youth leaders, nwere Igbo youth village fa. So na anyị nwere nwaanyị na-achọzi ka Ozobi ha mezie ya ka ọ bụrụzi ihe ha ga-eje kpọtụrụ the youth of the village niile ka adị sure na the youth leaders of every village batara bịakọta ọnụ ka emezie ọ dịzie ka asị na ọ bụ the whole Igboland come together through the Igbo youth movement to make sure that they declare whatever they want in the whole world, not in even only Igboland. Because I represent Igbo youth movement in Nsukka, Benam. So automatically, nobody that na stand there, what we are trying to tell them through Obinwannem Foundation, then automatically, a team together. I team together. Obinwannem will go a strong media. They don't need to go and they start creating media that are going to waste us time, and people are dying in the village. People are getting more problem in the village, and the more they are waiting, claiming to go and register it or do any other thing that's going to wait our people to start reacting and start putting money to people in Igboland to start helping our people. Yeah, but can be sure that because hand a messy far or does it call business kind of both movement and both this struggle we are into. So when we say that no baguru keje chobakuya geje register in Nigeria. Now the reason we create Obinwannem Foundation worldwide is because na Mazi Nnamdi Okukano let me to understand that now we are going back to our roots. You are the one of the people that register IPOB in Germany. You know everything about IPOB in Germany, and you know the structure of IPOB in Germany. And I am the one who understanding and they can more than any single Igbo man worldwide. Is a challenge to everybody through Obinwannem Foundation. I understand what is going to happen in the future. But I told me the kwe kande mara na water. Na muwa no mu nebuzi amuma. Maka na mbe mpe na muma mara mama. Na di na pie no bro that na muwa no ma bro nya amuma. Na gwara m ndi ni na bu ndi no na Igbo bu ndi na claim na have Igbo youth movement right now. Listen to me very very careful. Listen to me. I drop this message into your post. The reason I drop it into your post because you cannot register Igbo people. I dey register the Igbo register, and our youth. We don't need to bow to Nigeria government. I told them in Obinwannem with a youth already. If you go to 5 states, you will see youth of Obinwannem. And actually, me and Nigeria is in I gave me an day that now every Igbo man must come out and support the Igbo youth movement. And every youth in Igbo land have their leader. And their leaders must come. We have a national conference that everybody will be in that national conference. That is a message given as a fact to our villages. What I go? So now when I message, hey, ada Biafra. Sindi Igbo ekene munu. Sindi Igbo ekene munu. Sindi Igbo ekene munu. Kevan ki mere. On a life.
Odima. Odima. Okay, kekwa na afa gị? Daniela. Daniela. Okechukwu. Nna gị ji mara gị. Kedu nke afa nna gị ji mara gị? What the name your father called you? Somtochukwu. So why did you tell me that your name is Somadina? You said, what is that English name? You answered? Daniela. Daniela. Do you know the history of Daniela? Huh? Do you know the history of Daniela? Kanka dizie bosoze. Dizie bosoze ka history na. Okay, bro, no one obodo Igbo. Na ndị Daniel ndị agụ uru ọbụsọ agbụrụ agụ uru na. Ndị eyi agụ. Na-asụ hụnụ nwa bụ ndị okenye bụ ụzọ je obodo Igbo. Evuru nwaanyị kịta na dọjizi ịgwa ndị Igbo niile okwu. Ọ ka efu ya ha na-ekwu ọ bụrụ na ọka anyị bịa ka anyị mebie n'ụdị na anyị ga-eji wee mee ụmụnna anyị ka ihe na-eme ha no. If I na-achọ ka I think one of my mission na the Europe niile as a whole, and I started it, but our people don't know. Our people na-achọcha ka ọ bụ na ha ga-abụ ihe ọ bụla ha ga-abụ ka anyị dobegoro nke ahụ. So nna m ihe m chọrọ ime ka ị mara bụ na anyị emego meeting with Ozobi many times. And anyị emego agreement of a lot of things, try to move this thing in next level. Okay. Ụmụ Igbo na-enye nsogbu. Achọrọ m ka kịta ka ị gwazie Ozobi if you got where basara this movement you created and the advising we kinye I'm not be out because today our general P.R.O. Prince Onyedikachi Chinwuba go with the case I'm go na mu aje we go na mo ka mmarifa ga agwe because mu aga bia kpa nkata with nya maka mamonye obu yotago because him na onya ka ja ever ha talk show ima bido be ha talk show mana agwa maka njecha bata ka m yiri agwuru m ka m bido ha talk show I know I can do release this word today now we don't need to register Igbo to register so achọ m ka ị gaba n'iru kuzi obi gị ọ bụ na nke niile nkwu na nwere bi ya kpa aka because na next interview anyị ga-eme onye nechazie nke ọ mara that na mụ abịara ka nchizi ọchị ọ ka m mee ya ka ọ dị ka asị na m amara ife ọ na-alụ so na ọ bụrụ na anyị niile bụ yari dozi ala Igbo it is time for us to tell ourselves truth how it written before Mazi Nanika bido kube okwu na Radio Biafra. Ndewo nna anyị. Okay. Ndewo Mazi Okechukwu Alex Ugwu. Obinwannem okwu dịka efe. Okwu ga-amaka. Then asị na ejighị Igbo agwa ya ndị ọcha. Obinwannem OFU-OBI global wafa. So ọkwa ihe ọma ka ọ bụrụ na ndị Igbo na-enwe nghọta n'ime owe anyị anyị ga-aghọta ihe a kpọrọ power of unity njikọ ọnụ amaka also united we stand divided we fall so and ọ bụ ebe ihe ndị Igbo need karịchara kịta asị na ada ahapụ isi aka agbawa oriaka then Igbo aka m na-akọrọ because asị na anyị ghọrọ ụmụatụrụ aka m na-akọrọ ha bụ anyị bụ mkpọrọgwụ Africa ji pụta ome mkpọrọgwụ prophetic East ahụ then ihe anyị na-ekwu okwu ya bụ youth asị na youth bụ the strength of the land bụrụkwa the future ịghọtago so ọ bụ ha na-eme uphold a hand over to the next generation. So the energy the youths and their strength na contribute to na the na ihe like our energy tone scale of life. So let Buhari amaga na ndị youth Nigeria dị lazy. Afor Ani youth Nigeria akpọkere ma ụmụ Igbo and adịghị n'otu mechiri anyị ka adịghị n'otu mere ndị youth ahụ ndị ada ejikọ ọnụ for the right thing then dịka isi kwuo aha esi na onye ọbụla selfishness na-eme ha ihe ọbụla na-emekwe ewere ati na business onye ọbụla na-eme n'ọbụ ya ha echewuzie na asị na ohu ochie ada eme ọsha then ihe anyị na-ekwu tata Ozobi nwanne anyị nwoke then ihe a kpọrọ efa bụ Igbo youth movement
then anyị na-afụ ọnụ okwu ya si oke ka a kpọọ ya ọ bụ mgbe aha anyị niile ji bịa ma Chika then ha ghọrọ ọnụ mmiri okwu dịka mmụọ bụ okwute 14 maka ewere efe anyị niile mere adopt mgbe ahụ Igbo Youth Global Association anyị ga onye ka anyị ji weta slogan anyị ga o minara anyị ga anyị si n'oke ewezie slogan anyị ga ofu obi anyị nawa ofu obi na ihe a ga na-ekwe ọ bụrụ slogan eme ya ọ dị global slogan ga-ejikọ Igbo youth na ụwa niile so anyị kwuchie ya ịma ka a si mee kedu m the other man Mazi Chika Daniel yes I metere meeting we clapped for him, I appreciated him. Go with the name maka name was the issue. Then ọ bụghị ihe niile a ka anyị ga-discuss ebe a na mana dịka ichikwu ihe m chọrọ ka ndị Igbo mara bụ na gịnị ahụ ha tere n'ilu si na Hausa abatago ọka mana nke bụ nsogbu na anyị nọ na mmiri nchaba ya ọzọ dịka ibe bụ na asị na ifere na-emegbu nwanne oyishi na ọbịa mbụbu ngi buru akpan ifere na-eme our ancestors yere anyị ọkwọ n'aka because I'm there ekwuru ya na ọ bụ opi ike na-ada n'ugwu nsọ na ozi anyị na 2000 ndị Igbo mere inherit the natural covenant ọ ji bụrụ tradition anyị bụ edere na akwụkwọ nsọ ihe anyị bụ awụrụ wee n'ime ekpa ndị we amata ha je mana ekwere ụka tiri iro duto na ihe juru ha n'Igbo dịzio ka eze juru ọnụ a na-eji atagita aka so ọ bụ emere anyị jewe ka ohu aya 9000 okwu mee ye 2000 unu jụọ ajụjụ si jụọ ajụjụ chije jụọ asị ye 2000 abata m ziche ozi ahụ eburu ya bịa na program ewe program His Royal Highness Okozidume Nnamoko na-eme a na-akpọ nke bụ eziokwu ọ bụ ebe point nke bụ eziokwu ndị Igbo mụ na Ashidọdọwatụ echi eze ogene ha chiri ogene jee studio kụọrọ ya ndị Igbo ogene ha na-ada akụ opi ike na-ada n'ugwu nso ewe anyị na-akpọ anyị oku n'Enugu obodo bịa nụrụ ozi ọma 30 Disemba n'afọ niile a ga-edowe mbọchị ahụ na nso onye ego na ego na ohere na-ere Peter Mighachima na ọgbọ egbe ya agba n'ebe n'ime ọsha ihe oke ahụ na-akpọ bụ ka o chetara anyị ndị anyị bụ na anyị dịzị ka ụmụ atụrụ hụrụ ụzọ chetara anyị nsọ a na-edowela anyị esi n'uduru ahụ anyị ewee jikọwa ọnụ so nwere ihe ndị kwuru sị na a ga-ebute afịa and na a ga-akpọba na sele n'ele so o nwere ihe kwuru about that o nwere ka isi kwue kọwagodu nke ahụ ọfụma no ọ kụrụ ya n'egwu na akụrụ ya n'egwu ihe a akụrụ opi ike na-ada n'ugwu nsọ ndị niile na-akụ ogene na-akụ remix ogene ọ ya 2000 ahụ bịazi ozi a ka ha jere studio dị Shidọdọ bụ onye mbụ kụrụ ya na ogene then opi ike na-ada n'ugwu nsọ 30 Disemba n'ahọ niile onye nwaanyị na-akpọ anyị oku n'Enugu onye ego na ego na ohere na-ere obodo bịa nụrụ ozi ọma ụbọchị ahụ bụ ụbọchị agbamndụ ihe ọ na-akọwa ozi ụbọchị ọ dị ka ha nụcha ụmụ Israel mee observe Sabat mee observe ihe jikọrọ ha ọnụ mee agbamndụ na-echetara anyị na ọbara ụwa anyị bụ ọbara dị nsọ maka ndị Igbo ihe ji ọba anyị ji onwe anyị na-ana ọ bụ anyị ji onwe anyị n'oru ịmana o nwere meseji pasịrị about ihe onye nwe anyị kwuru ghọtago anyị na akpọbara sele n'ele like ihe ịmana anyị bụ ndị na-enye onyinye o nwere ụbọchị anyị na-eji enye onyinye anyị anaghị ele anyị na-enye ya free onye ka ndị ọcha tọnụ a na-akpọ charity because ọdịda ndị a n'obodo oyibo a mere ka nghọta that na exactly what our father practice, it is what people we are living in their land practice too. But now, ha change the Hebrew English. Akpọbara ya kpọba sere nere means onye ọbụla bịa were ọchọrọ
Okay, na ka nkọwara gị ọhụrụ. Ozi a bụ ihe mkpupe bịara m na year 2000. O ruo na 1st December year 2000. Nje baa KLN. After 2007 years to 2033 years. So, bụ mgbe ihe ọgbaghara ya na Biafra genocide ji bido. Ruo 2000 ahụ. Then the ozi bịa sị na gị na 2000 dịka Kraịst na-agbasa aka n'obe. 2000 backwards bụ Egypt. Na ndegharị Egypt eji tie anyị n'ohu a. Mana 2000 forward ever bụ anyị were onwe anyị. The event shall prove us right. Mana ọ na-akpọ anyị bụ ndị Igbo bụ mkpọrọgwụ. Gekwentị. Nọ na-akpọ anyị wa bụ ndị Igbo ka anyị dịka otu ahụ Chineke si akpọ ụmụ spiritual Israelites na-ekwo ntọ si ha mee na observe Sabbath, cheta na agbamndụ anyị na Chineke nna nna anyị hafere aka rie anyị ka anyị wa chefuzie ya, anyị anaghị eme ya. Ihe remind anyị ndị anyị bụ ahụ. So na 30th December from year 2000 forward ever, backward never. Na ga-eji Ọkpara Square mere center point. Then according to families, ewere otute mmanụ ka a ga-eji mee ekpekwesị ekpere nke onye nwanyị a na-emete ya ka na ọ bụ ihe agbamndụ na remind anyị one ọbara onwe anyị, ọbara na-abụ ejido anyị nsọ mgbe ọmụmụ na mgbe ọnwụ nke ọ sịrị adulteration and then igbu nwanne gị, ọbara nwanne gị bụ ọbara dị nsọ ihe na-aba ọ remind ya. So na ndị Igbo ga-emewe observe as a national day a na-eji as pilgrimage from that year 2000. Ọ ga-abụ a point of unity na ọ bụ na ha mewe ya na Nigeria pere mpe na ndị anyị na-achọta maka anyị wa ka eji ejikọ Afrịka. Ma na abịa na asị jewe kebụla na Adam Africa bụ ihe bụ Eden Garden of the world. A ga-asị jewe most populous black nation. Ịbịa na most populous black nation bụ bondage Nigeria. Ihe njire reference unu ka o wee doo anyị because anyị wa n'ụwa anyị bụ ajụjụ jere akwụkwọ na ajụjụ abịa ma ha akwụkwọ bụ census ndị Oxford British mere na 1921 gwara na ndị Igbo do approximate 4 million, ndị Hausa dị 2 million, Yoruba dị 2 million, Bini dị 470 something thousand. So gbakọta ya were ebe m publish ya na page m na Facebook ka. So ọ bụrụ na data o gosigo ndị bụ ụzọ mụbawa na that region mụtawa ibe ha, mana ihe ndị agbaire bụ ma ndị Igbo wa na-asịghị na ha si Bini. So anyị jee ka ofu aya 9,000 anyị nọ n'oru n'aka ndị iro, mana mgbe anyị bịara mee gịnị wee kpọkọ ndị Igbo wee doo nsọ ọbara ahụ mee agbamndụ ahụ agbamndụ. Ọ na-echeta agbamndụ anyị na Chineke na agbamndụ nke ime ụwa anyị n'etiti ezinụlọ anyị cha because na ọ sị na iro do n'ụlọ ọ bụ ndị Igbo na-egbu ụwa anyị na Biafra abịabeghị tata bụ ndị Igbo na ndị Igbo na onye Igbo abụghọdụ prezidenti na ọ bụrụ na Naijiria bụ ihe gara wọk mana Naijiria adịghọdụ esi to wọk. Ọ bụ ndị Igbo bụ na ọ bịabeghị na mmezu, mana mgbe ọbụla ị hụrụ anyị bịa jikọọ na ọ sịrị na oge Chineke erugo nwere ụwa anyị ahụ ga-abịa na mmezu. So ozi anyị na-ezikere Ozobi as a leader Igbo youth. Ọ sị na ndị ije na-aka ndị isi ewu ihe mara. Anyị wetara concept ihe ụwa bụ about branding. Kịta oge adịghịzi nke aja postponed because na Hausa abatago Ọka. Ọ bụghịzi Hausa in that order, but na again the old order change go because the center cannot hold again. Hausa na Fulani na-anọzi na be ha. Ịghọtago because na enweghị onye Fulani dị ọrụ mma ndụ ihe anyị na-ebu under that Arabization concept which caliphate represented.
So and all show of power ha bụ ha ji ọ bụ ha bụ Asọrọk ka Asọrọk ha ji kpee Mazi Nnamdi Kanu ikpe overnight akpụjere ya na Sokoto. So mana sign Chineke na-egosi abụ kemgbe ha hapụ ya je Sokoto throne ya na that Arabia Arsenal Temple of Archidor, the God of Arabia. Throne ha niile ahụ na-shake up until now. So with our ideas anyị na-eweta iji unite mee Igbo youth movement or do global Justice Ozobi na ndị otu ya kwesịrị ige anyị ezigbo nchi dịka anyị si gwa unu na mbido ejighị Igbo agwa ya onye ọcha ọdụ mma ịchọ ime ọdụ ọkpụrụkpụ emeghe na ọ ga-abụ strictly Igbos mana anyị nọkwa n'ime ụwa ebe a na-eme meeting maybe depending on branches because eme ya ọ bụrụ global brand Igbo zuru mba niile ọnụ mana orugo mgbe anyị ji ejikọ ọnụ because now na anyị nọ ka na mba uruji at a time bụ ihe ozi 2000 ahụ kwuru na at a time na ọ ga-aka anyị njọ ka ọ dị ndị Kurdish na-enweghị ebe anyị ga-akpọ our home and ọ bụrụ because of ha ada agwa ụwa anyị eziokwu and because of ejikọ ha ọnụ because now ndị nke nọ na politics ama ngwa gị the truth na Nigeria can never work under that chain ejijida 1999 constitution. So the only thing game any of our vote or mandate account bụ na bring it down that 1999 constitution. I return to the system bụ ihe bụ aburi accord live and let live. Right. Onwe ife nchọrọ ịgwa gị ma ebe a ha talk show achọrọ m ka anyị na-etriti ife niile accordingly. So at least ị na-ekwusi na nwere ka Nigeria work. So achọrọ m ka ịkọwagodu ndị be anyị ka ndị bụ Nigeria you are talking about because you just mentioned Nigeria the system of Nigeria can never work. So now kedu ihe bụ system Nigeria and kedu ndị system Nigeria and kedu ndị bụ Nigeria because when you are talking about Nigeria be name. So all mad be made that thing now did like that. So ndị ahụ mere ihe ahụ ji dị like that. Kedu ife kedu ndị bụ ndị ahụ ke gwanụ ka a ga-esi wee change ife ahụ otu ahụ o si wee dị ebe ahụ without anyị nwanyi ịghọtakwa ndị ahụ bụ ndị tiri ma ndị ga-ewepụ ya. So achọrọ m ka ndị ọgụ na ke ndị bụ Nigeria and the 99 constitution na ke kosiburu a problem of Nigeria kedu kosiburu a problem of Nigeria achọrọ m ka igbu ya nke kedu ndị bụ Nigeria kedu 1999 a na-ekwu because ọ mmadụ hibere that 1999 constitution ọ mmadụ then onye ahụ hibere ọmụgo and onye ahụ hibere o mere that na ndị mmadụ can never change it and onweghị ihe ga-emegide ka e change and ihe ahụ etinyere kedu ihe o ji wee bụ na ọnyanwa bụ problem of Nigeria. Ndewo. Okay, ndị we Nigeria bụ asịrị na-emego ndị we Nigeria bụ the leadership of Western and Arab whites. Yeah, English and Arabia. These two language educate. How in Nigeria under oath of Egypt with religion 1,400 years ago. But under that Kotumanda Fodi Ojibata 1804. That is under that KG were device. The Kahasha name abolished slave trade. Manhaji the chain. And the chain age there about that device. Device have itagaya Arabic slave knowingly to us. Neya naya inabo. Under that oath of Egypt, and the Arab nation and the Western world, yes, under the oath of Egypt, people who know the Bible what I include because I need a reference to come down history. Because the Bible cover that now. In a good to say Egypt, Arab. No, I'm not. Allow me to land it all very clear. All very clear. Arab na Egypt akita Ohama bụ ndị tinyere 99 constitution.
Kangwana happy here na mastermind there, happy here na control there. So allow me to place the message. The leader of Arab nation, Bife na control Nigeria right now. Yes. They can control ya. They na control Nigeria. Asorok is stronger than Asorok, Sokoto Caliphate. Okay. You understand? Then when on the throne, Sokoto Caliphate, when I Mazi Mike and na Kawara, Queen Folia, we had in charge. You quainty, can't do a corner the clear. Be in charge. It's in the OJ as a defense attaché to Pakistan. Brigadier General Kabu. Pakistan on a cover Afghanistan, I cover Iran, Iraq, na Saudi Arabia. Hatre niche ba honata 2006. At Nollywood allegedly. Oh here Makano Dana Kwakwa. Nollywood attribute the immediate past emir. Bo sort and Masido. Ma unwe woke the opare ma one of Unwa Shagari. Former president had about 100 people or there about 90 something who were on a ADC airline crash. Were immediately 4 days after November 2006. He made this 20th emir. So all na family which if we are away but every emir or the family which if you buy or return. So since 2006, Ru Kita Unugama. Almost all the regions in so Kahasha control Liabona one because of fashion or because of religion or religion connect or the 1999 constitution. Abdul Salam Abakar Deri, one man just illiterate, no just no Barami. But intellectually, no cobarwa, so the country all had the 1999 constitution mentioned Sharia 168 times. We mentioned Christianity, which we mentioned we will represent Rai. So they agreed for us. It's like a slave who sign a contract without his consent. Can you be here? Where may affect now? 99 constitution because I want to understand. Agbalanze no, and making okay. And they were Agbalanze no. Ozobi is now of the emergency. My government now. How the busy now? I came had a scare to see. How they scared to see had a number of so okay. Our guest Obiakwa. Our guest Obiakwa. Our guest Obiako. Hello. I want the message, no council here. Okay. So, go on. Ebo Shimai. Ebo Shimai affect. Ebo Shimai affect. Oh, ebe stop. Ebe 1999 constitution Shimai affect. Na Arab country be na chi Nigeria because na kisa because all you say mu na Tony Nnadi. Mu na Tony Nnadi pakatara nke bụ na mu amecha gwa ya si adum akụkọ na akọ mgbe ochie na abụrụ akụkọ omenala. Okay, enough come the okwu because okwu na-abịa ijụrụ m ajụjụ dị important. Kita ikwu echefuo m the point. Na-agwa m ya ka nsi chọọ ka ndị be anyị ghọta ya because ndị be anyị nwere ka asị eche isi na 99 constitution a ga-bring it down. Now, yes. I will bring it down. Maybe I will tank. I will bring it down. Then now, basically, the 1999 constitution and the Kendi Bundi get bring it down and the Kedebono when they mind affect all the true question. So if you won't get thank you too much. Thank you. So now 1999 constitution affect but no your vote can never count as long as that constitution is consigned because I just name every 4 years selection of slave managers
You got to go. MS election after vote can never count. Oh, baby, Akwanda Hausa nebe. One young man and I share a program here on a page now. Or Hausa, Jibril Ismail or something. Oh, very eloquent Hausa youth. All they are now one kebejo kunine now ne kukosi do no but people like Africans, I had them address the root cause of our problem. So all the tied to that religion, make believe religion. We make believe when one woke Africa. Bukafiri arana agegbu. So now can also realize Angori from 1804 to Mandamfodi Jibata and to Mandamfodi of mandate year 1,400 years ago. Bojibata. And all but outside the Kaiwa. Ndi Igbo hospitality. All but now welcome strangers. So Gaka King Habu Gizbo King and Dausa booking king. Okay. Can never understand what you are talking about. Past. Okay. No, Nkekita. Okay. Kai bring a Koshibasa Ekita. Koshibasa Ekita Bona, Now, under that 1999 constitution, MS election, BML now vote outside that count, vote to be Plateau Awake count, vote to Igbo count. Then SLA managers have under for the chief security officer, but governor. How will a system device age alcohol device age alcohol bushi hook and a security vote every month or the Professor Soludan Asuivo, ma Pitamba, Hanine, Habarije lies on the house, Hebar and Abuja, Kere security vote, open check, Anna ye hand Hane the money outright. So I know you can create what they call DSS because I don't know DSS, but all the governors of the Nigeria be created DSS. No security vote Bugana, they Hane spend the money corruptly. They cannot account for it. So each time there's the security in the has full soldier rape take over territories. If governor, chief security officer, I'm a on equal. Obi ha sign that na ha chọrọ ka ndị Fulani na-egbu ndị bai ka ndị government na-emegide anyị. That is what our governor sign or in Akowa. I signed through that corrupt money in a MMU account. And you threat in email when I'm selecting next other 4 years. And our people ignorantly in to vote. But he renew that slave certificate. Arabic slave. I wonder, I were a NBA, I were in the P.R.O legislature represent normally go above Obinwannem even New Rangers I wherever any organization of Bogana even have constitution can two work together unless they agree. So we may agree on the Nigeria constitution as Igbo. Can they be represented? But how should not the non-negotiable? Okay. Okechukwu security voters to Nekumakia, Apolia a security vote. Maneba Kesi Gobi, all the southeastern, all the governors in Nigeria. Abuni Kwani Hotukulu, Unaya Motenkun. Okay. Eba Kesi Gobia in that we are corruption money, I Kabelo Bibegi, and when I fair we are when Kelu Diego. Ibe ana Kelu Diego, I come say here Diego Bumbi abi Kelu Diego. Which I name a campaign, I name election, and I watch I want to a major campaign. Yes, that is why it's pronounced. Apga structure, Tinubu Kegenye, a Apga structure, where Tualu Tinubu vote. Oh, yeah, why now? Which is not game. That is it. Failure to do so. A man agreement you can follow. It's federal local. Governor to stone check and governor is automatically under the bondage of
je watch ya statement Soludo mgbe ube governor. Je watch ya statement Soludo mgbe ube governor about Biafra. Watch zie nke ọ na-eme now. Ifu na oye. Afachigi ọnụ ọ chọrọ ị na-eketa oke na that central government. So for the fact ị na-eketa oke na that central government, you will be playing to the gallery. And the Soludo na-akwado onwe to become governor, onye isi ndị governor Southeast. And onye ọbụla bụ onye isi governor Southeast automatically abụrụgo enemy of Biafra. Because all that region or territory Biafra na control. So which is Onyema the oldest governor kita now na Southeast after ke wepuru ụzọ dị mma pụrụ anana anyanwụ abụrụ oldest. Okay, now ọ bụ ọdụ sọnda a na-eme ka anyị nọ na the PowerPoint. Achọrọ m ka nkili onye na-ekwu okwu na anọ na laba anyị because ndị be anyị na-ajụ m ajụjụ too much and anyị nidiri ịgwaba ndị be anyị nke bụ eziokwu na so ka ha ghọta ihe anyị ji ekwu okwu Biafra maka na kịta na anyị na-asị ka anyị support Peter Obi ọkwa ịma na ọkwa the same thing na ka ha mere in obedient time. We all tell them no gaha work. We all tell them no gaha work. Ha say that I be enemy of progress. Why can't we support our brother this time? All web to the way. I now when I be enemy of progress because nan the kana abrugo onye kwuru okwu onye obuna niile dị ka ịnwa water and the kana gadabara anyị. Ya ko kwute na akọkịta na 99 constitution is the problem of Nigeria, which is turning not believe now 99 constitution. But I've no one of them feel in this new generation now. Obu 99 constitution be made the whole local government chairman, councillor, youth chairman, even the CYO and even the Doka or 99 constitutional kechiri ha chanine anya nke bụ na ha nwa amara ha ga-eme nke otu akịtị nọgide nọ na bai. My brother, 1999 constitution mere eji egbu na n'ọba mere eji egbusi ndị mmadụ because na 1999 constitution kwuru na the whole nation ga-abụ Arab nation. 19 this is why in logo Nigerian army bụkwa Arabic. Nke anyị na-ekwu kịta agbasahụ m kịta na ala Igbo. Ịma na unu aghọtara ka esi esi mmiri ya ka ọ wọkụọ. Ọkwa na zọta na-ewe zọbụ ute. Ọ gbasara mana ị nọ ndị Nigeria. Chelo atana ofu okwu Okechukwu gwe enye high BP the last year. 1999 constitution is everything that is our problem. Ebe akade back and whether our destiny. Here na soketa mano subsidy is gone, man still no so our problem in black and white. Restructure in Aga possible on 1999 constitution. Ihe anyị ga na-eme na mbụ gịnị how to sensitize ma ndị Hausa na-reach out na call anyị out because na Hausa chụrụ gịnị na as far as ha kwere with ndị Fulani na ha kwere na that Arabic chain bụ 1999 constitution na ha chọrọ freedom mana anyị wekwechiri ịdị na eserechikwe na-akọ esensitize ha na gịnị ọ bụrụ na ha kwere na one Nigeria kọwara ha ọhụma na vote ha will never count. The only thing I get maybe bịa to referendum bịa back to that our old system bụ ihe bụ Aburi Accord. Mgbe ahụ ka a ga-achịzi ọ bụ na achịgodo arịwa ịma na Hausa tụọ vote ọkaụntụ Igbo tụọ vote ọkaụntụ na region ha. Ka nyere aka 12 stone before it any vote or referendum ke enwe ihe eme na Nigeria before anything I walk up revolution. Exactly. A ga-emetụlele n'aka onwere obodo emeli ya ị na-atụ egwu ịpụta this country will never change. Enwelu enidiri ịbata n'ofu anyasị target ya ndị niile a future and overnight. But where is the unity? Okwame Yogo had the model of the peaceful revolution. Yogo had the model of the peaceful revolution. Mana kezi the unity agejime achieve. Come on down. Because they are not listening to nobody. Each time anywhere I put a equal, Hana the good name argument. But to align with the positive energy lead to that freedom. That peaceful revolution gave pull down Abuja power. We have a 1999 constitution. We have a chain of that slavery. Again. Can the revolution yes bido ga shock oge. Oburo gi ebidie.
enyela ya orientation of Christianity, Christ. Ndị agha ha ji wee bata ha buire egbe bụ ndị ya emeri revolution. Mgbe ndị Hausa nọ plan Q against Tinubu, ị nwere idea ọ ntiri ori ike ka ị nọ malụ. I plan go Q against Tinubu 98% possible. Ọ gago 98%. Ọ just nwa obele mistake ha mere n'ime 2% o were ike. Ị mara maka ya, o nwere onye Igbo nọ n'ime. So ndị agha ha ji contract ya to finish what people na-ege ntị. Ndị agha ji contract bụ ndị na-renew, ndị chọrọ capture ya by force. On the chọrọ ịbịa maintain that 1999 constitution, that Arabization. So there must be a German model of peaceful revolution. Get pull her down. That may arrest Tinubu there. That referendum. That is the only thing that is called. 12 stone. Ị gaghị akwụ obi onye na-achọ ime Q. Ị ma ihe bụ ime Q? Exactly. Ị ma ihe bụ ime Q? Ị makwa ihe bụ Q? 98% of ndị mere Q ahụ bụ ndị nọ in line with bụ ndị nọ in line with the Arabization mission. Ọkwifu afọ ha 98% bụ ndị nọ in line with the Arabization mission. Ọ dị ka adịm ekwukwe ụbọchị iyi uwe microscope ifu na erufai ha mamake ifu na ribadu mamake ọjị na ọ na-afọ isi ya wee mee. Ịghọta ihe na-ekwu 98% of them bụ ndị chọrọ ọ bụ foot official soldiers ha, official Arab soldier, because Nigerian army bụ official Arabic soldier. Ejijiri Arabic de the logo. So ọ bụ ka e were ya by force. Ihe a na-achọ bụ ụta ama na mụ na unu. Okay, thank you. Ọgụnwara obodo oyibo ga-lead the revolution n'amị. Na-akọwara na o nwere ndị ya ebido ife. My brother, ọ bụrụ na anyị gee ntị unu anyị na-ekwu emego m ihe a na broker chere ndị be anyị follow unu modality 1989 ọkwe mana dictator pụtara ebe a bụ Germany karị all the hotter than all this shake dambanza asị bịara anyị nọ n'ihu anyị ka ndị nọ na mmiri ncha na-abaghị ya a na-eripụ ụmụ anyị na-achụfu anyị na be anyị na-egbu okwe ebe ya anọkọta dịka ozu ukwu afịa ka a na-ekpofu. Now, oh, till 1989, German women and children being moved first to more occupy the whole government facilities. Here, one slogan, within the Falcon, we are the people. And now, the dictators to what this year first, because army, well, we go to know army. How man put up because camera one in there. Now, I did the first age to have seen our Berlin Wall, she pull lawyer down. Ọ bụ ebe na-epule ya down dictatorship n'ahịa. This is the same modality. Ụmụ anyị be anyị niile ụmụ nwoke mobilize ha ime occupy the whole government house. Che ha na ọ bụ pull down that Abuja central power. Ihu na freedom abịa by fire by force. Ana m ege ntị ngwakwuo. Ọ na-ajụ kedu ebe na ịchọghị na n'ala Igbo kịta na ka ije mee ihe akịta na otu isi ekwu ejama because ha need brother efugo na ọdịgo ka ọnụ ka mụ na gị na-akọ ebe a because ị ga-ehe ntị n'ihe na-ekwu ndị ọdụ ka ofu osisi na-eme ọhịa. Ọ bụrụ na ọ bụ ihe a mụ na unu na-akọ na anyị na-akụ ya simple understanding and reference. Enye reference ndị German kịta ha ji were onwe ha German ji bụrụ heaven. Na ihe na-esere anyị na ndị ụka na ga-ege ntị ka ị na-anụ mgbe onye ọzọ kwuru. How do we duplicate what Germans did? Yeah, you now compare a Nigerian system, a Nigerian structure to German structure. How many language can I speak German? How many ethnic groups make it up? Agbalanze. Germany and Nigeria. Cancer here. One. I be house na okay si na ya ma ka esi egwu ana ba arụ ana ka ọ dị ndị na Nigeria but orugo ha now ihe emego ha ka ha ga-ama ihe anụmanụ language ndị Hausa na-atụ na ama na oge erugo mgbe anyị ga-eji the first to rise up ama nkozi akọ tribe a na-akọ na ọkwa anyị ncha na-asụ English majority ọgụ na-asụ ofu language wee na-ekwete na 2027 election. But now, getting the problem one. Also, they never unite. They never agree. They're only good in argument. Now, now, platoon after about on you.
they are only for plateau. Man, Hana support to go on. Why Benue after demonstrate okay? Abiabu mmadụ n'ụzọ wine. After demonstrate mgbe aka ami ga-afụta Peter Mbezi chief nke oje Sokoto say photo because they are corrupt, because now they confused, because we behave like Africans, we don't agree to common ideology. My example Goshiro where now no na anyị na-ekwu kita after if we are more bad freedom for more bad, the next thing will be no National Assembly ka o ji gbasịa electronic transmission election emegoro seal n'ihu anyị. Now the right movement bụ ọ bụrụ na anyị ga-ejikọ ọnụ state by state outside the involved, sensitize them by positive message. When the Igbo involved, they shall occupy the whole government house. Mobilize your women to go there. Over the camera one in a state hereby. One demand about that slave certificate. Slave certificate of 1999 Constitution. Otherwise, simple, we become free. Kedonya gets sensitized desensitization. Have we agreed now? Obuna ime agree now. Obuna Obiwannem make sense. Obuna so wore na make comedy. So wore na make comedy. Na shy revolution now. Obuna mean revolution now. All hagula akwụkwọ. Ha ga-amago this ideology. All of them made a law. How are the nation, who was nation of fowls now, Wanina, like bondage Nigeria? Educated illiterate all over the world. If not, one particular thing, Sharia 1999 Constitution, 168 times Sharia, one man there, then only a National Assembly. You are a lawmaker, but you never address this issue. Who agreed for you? Who signed for you? You ignore it. But under that contraction, KJ rig your right. That is why your vote don't count. If man or 19 is a done deal, 2027. Yet I na like it's to sell our birthright, and we pretend we cannot make it work. Nah, I wait to know because happy the personal issue more company. It's probably in a discussion, but it won't change anything. I cannot be a condolum do ayaka. Adama passing katakata na bankatona mi mobala. Makola lawyer me from now, hey, me go mejili niechi. So Adama passing katakata na ba onye onuma so happen me osubon me osuchakwa ayanata kukwa ya ipesiku. The point is, who wants the capacity to lead and combine Hausa, Yoruba, and Igbo together? The only person who has capacity is the Kano and Doro Sokoto prison. My brother, the stage is set for it now. We can easily do it. I will bring recommend people I can bring sensitize from the outside region. Like 5 minutes. Bring a quarter prolonge. Allow me to talk. The Okwa I have gonna account I. So you I want to you can so that can they follow now what I just allow me to talk like a minute or two. Here whatever nature. The person who has capacity to do it in this modern time, take it and build all the media. It a quick awareness. So will let the genuine about revolution. Man, what awareness capacity in Yelu can be a Biafra media. The Biafra media was structured in a way that it was a worldwide. It became a weapon of mass destruction for the federal government of Nigeria and African enlightenment. That is the kind of thing they did. All each other, politician na Abuja, nearly right here, they hear by Nonya Igbo, Onya Yoruba. No, the right here as in Nigeria. Then he need a broadcasting service guy by any mobile that local voting. Makeba local voting case and want to vote conquer every other city in Nigeria. Because Nanda are the blind. I bet I won a line more than 10 years, more than 15 years, which I voted card ever. Manibu your media through outside radio. Combine here with them, but media idea sensitize and we can go to
They are planning to vote out Tinubu. Hana Akwadi use their vote to vote out Tinubu. But I just say to that vote, Tinubu ye China INEC office. If you get now, because everyone what's the result? Only Jaku face ya Akwadi Rio to here they are mona agologe. He saw the Afiru Akwana go. And they 100 about why you know 57 car at Alaba. What do you hear me? It's a boost of why you court. So here in Nigeria will evolution, national evolution. And national evolution now for us to get it right, you need to head there. A super header. That super header can lack. Na prison because he already got it successful in NSAS. Nnamdi Kanu got it 85% successful in NSAS. Melu Falani will say, how can somebody stay in one apartment in London and try to pull down the whole of Lagos? Or Radio Biafra, Haja yon Nnamdi Kanu, Ebia Nyelo Haka, Makana Hachi email evolution, man, Hengo media. And as at that time, Radio Biafra was the worldwide media call. Before Umweku can ever agitate on to radio asset. Thank you so much. I had when to balance the 2 questions point he hit. Number 1, it's not sure whether revolution on the okay, but the one is both structure. That is number 1. Actually, can deliberate on that. Don't forget it. Second one is now Ibian Alibo now. The Igbo youth movement, Iga Gwani, Kedififu Igbo youth movement, Justice also be one okay, lead. And that's all on Alibo. How do you see it and how do you see it? No, so Tinyon never no have the many two things in Kagaman on Alibo because all we're gonna buy a cosinde as a report right if any Alibo. So that our people on social media, Gaman Kebezio, because our people need to know where they stand. And the Kaicha in the way Mark all be the picture Akakolok as Nana the Kanan Chago Gunine, IPA Ban Chago Gunine, but we need to know the right thing to do at the right time. So Kaibidon at that one in case you on a world can show with them, you see we make here, Koba the whole world. Onya create the Igbo youth movement or our member here called just a politician. Kwa he mụ na ya na-agba ọfụma so and nyanwa na onwe goes asan do na-egosi na nyanwa na onwe enwego connection to almost Igboland. So and no nwetara branches o nwechara ebe ndị youth na support ife ha na-eme so which is na youth ahụ now ka anyị na-achọzi ka anyị marazie gịnị ka ọ chọrọ iji youth ahụ eme n'ala Igbo ka anyị mara na onwere ebe anyị ga-akwado ejugodi education no ya were important kedu agenda ya kedu ọ chọrọ ya ka njikwa taa ka m gwazie because ihe m na-eme na meeting ma onda m ihe niile na-asị ya ka esi kwado ka m wee ma na ga-connect eto ndị dị ka onunwa ka ebugharị ihe a n'ụdị ọ ga-adị oke maka na anyị need show were revolution n'ala Igbo anyị need maybe any other movement n'ala Igbo na-abụrụ na ndị youth nọ n'ala Igbo ga-eji aka ha kulite ji aka kwụ ya chọ so ọ bịara tata so anyị na-emezi na ọ bụ na ọ bịazie mgbe ọ ga-abịa nya maka ndị akpọkpọ Ejiofor maka na eji wee kwadobe Ejiofor for NDC because na enwere mandate Ejiofor me nkịta now this local one now o win now eburukwa mandate ya narị dịka okwute si ekwue that na ihe na-eme bụ ọ bụ na eme atụ vote atụcha vote na iru gị ihe na-ega iwin mgbe a ga-asị gị na ga-akpọzi result ihe dịka echi the na na-eme na akpọzi result afọ a ga-akpọzi ebe a ga-adịzi surprise na ihe ọrụ hope ụzọ dị mma na-achị 8 years kịta onye gbara fọt ma bịa ka m na ya ịkpa nkata ọfụma so which is na otu akịta Ozobi pụtara kịta Ozobi pụtara based on na ọ ga-control the youth of Igboland ka enwe one voice through him which is na mụnwa na-akwadokwu ya maka mụnwa na ụmụ na-eride Obinwanne anọ m n'ala Igbo and ndị nọ n'ala Igbo enweghị the zeal like Ozobi si nwee and gị nwa na nwoge n'ebe a nwekwara zeal mana ọ na ị nidkwara more support ị ga-eme ka the zeal ahụ pụta because na kịta abụrụzi mgbe a na-atụ ụjọ ịgwa gọvanọ na imeterie ịgwa sinetọ na imeterie ịgwa lokal gọọmenti chairman na imeterie so onye nwa na ọ bụla ọbịa tata mụnwa kara ịkọnekt unu ka anyị kpagodo ọfụma ka ntụọ na ihe a bụ Igbo youth movement how many people ma maka ya n'ala Igbo how many traders ma maka ya n'ala Igbo mmenye ọ bụrụ na ọ nọ ebe a would have advised him o nwere ihe ị ga-eji fight Nigeria na ihe eje kpọọ onye Igbo youth movement ndị Igbo ka ị na-achị iti na more problem anyị need such thing again anyị need such thing anything agaghị dị ka ideology of IPOB cannot fight this government. Onye ọna mere anything this serious to fight this government
you don't think that your life will be better than ebe Nnamdi Kanu nọ? Ekwefu mere that man kịta ọ na-apụta nwa obele. Yeah. Reaction of Nigeria and reaction of government. Moral ndị mmadụ esi. Ọ bụrụ na Nigeria since akọ ya, ọ bụrụ na Nigeria since akọ ya ọ na-akọ. Ọ ka akara abata obi ofu aka. Akara abata obi ofu aka. So ọ ka na-build the mind of people ka ọ malụ ma moral ejili bata dị. Moral agbagotezie. Moral agbagote abata, but true, the guy is doing well. The guy has capacity. Our capacity to make things happen. And him all people wear morale before it put up. Yes. Only problem of real disciples. Real disciples or followers. Disciples, here is a disciple and follower. Disciple are people that can die for you. Followers are just that is it. So all about only one disciple government na to Egwu. Somebody like Elufai, somebody like Tinubu, somebody like Nnamdi Kanu, somebody like Simon Ekpa. These are people who will disciple. And as example, Kucha I moody now, the Kwebagano. So now I was in the Wuchai, when my game I got now. Oh, yeah, man, I'm actually support P.R.O. I want P.R.O. equally go disciple. I would have been number one person championing obedient movement. Man, P.R.O. the weak. Or disciple. Or they make a good luck, Jonathan. Now only believe na. Na gentle because we're only a while. Nigeria agafe go woluwa ka yari melualu. Obodo all the ethnicity Igbo. Enwere militia na all the ethnicity. Also ndị Igbo je gbaba ndị militia nke ha mgba. Every region in Nigeria has militia. Ndị bụ AK-47 abụrụ government. Also ndị Igbo bụ ndị batalu bulu passion. Je gbaba ndị nke ha jikwa AK-47 mgba. So and now is affecting us. Suppress ya. For 3 months. And what are you going to put on road? Me have put on a five for 3 months. I watch down, Mba kana man ya kutu mem market. Maka nande mad me agitate na ha choy no system on start home. E wa maka je kuri mem market. But a lot of people handicapped today. A lot of people are young now because of that issue. So, but Mazi on the na ayala ha na no for the feed do. So, insecurity, insecurity state government and federal government talk all day. Because confusion that is it. How created their own people. I am a case Bubakasi Oboda. I am a case Bubakasi Oboda. Oboda can no balonita. 1991. Oh, no, Obodo since 1991. To my school. Program because people name me here and many of them on social media Biafra. I think I hate to hold in a Igbo because the way has a kuna, the way has a guy. Number one, Hana again with the Nahabu Igbo. Hana again with the Hana Kwado Nigeria. Hana again with the structure of IPOB. Now, Josie, where are they going? Because now, Onya Meroji come na Hana on football. Because now our IPOB cover, which is IPOB cover as a family, we need to be doing things as a family. Now, what we are going to be discussing about our family, about the progress of our family, we don't need to be coming and discussing about another people, another tribe, another country, in Israel, the Jewish. Look at my candle now. On a platform market now. I ain't with my candle. Now, the Panya Brugo power honey and I hope honey get in my candle or to take of their savior. Even though we go to educate now, even the female hello for my candle, the more than they love I'm telling you the fact. And how much they said they go my candle now, Bruce, which is now more no it's because we don't agree. Because we don't agree. Oh, because now they go why into. Because Nandi Bani
anaghị ama mgbe nwanne ha kwubere ife ga-enyerefe aka now kezi ka ndị be anyị si wee bụrụ sọsọ Mike Arnold bịa mara history of Biafra mara ife kwesịrị ime ị na-achịkwa m na Mike Arnold kịta na-enweghị onye Igbo nọ na America ma ọ bụ na America dịka Prince na Chumuba ọ na-enweghị onye ga-abụ onye nwekwuru right otu a Mike Arnold nwere right bụ ụmụ Igbo ga-emenwu ihe ahụ a ga Mike Arnold na-eme na America mee ihe n'ụdị dat na ọ ga ndị America ịfụrụ onye ọcha ọ dịrị onye ọcha easy to convince a black man than a black man to convince a black man. Ihe a ngwa gị chije gbaa ya n'afọ ebe ọbụla full result ka ihe enweta onye kpatara ha ji afụta that savior in the onye ọcha onye kpatara some of them ji asị anyị nọ Israel ebenyela anyị aka Benjamin Netanyahu agafu enwetabere onwe ya bụ inyere gị aka in our very point anyị na-enwe ihe ahụ alụrụ ya alụ ya ahụ psychological something mgbe alụrụ onye mmụọ nsọ onye ọcha na ọ na-enu onye isi ojii ọ mgbe a ka alụrụ ya eji niile anyị fụrụ anyị dị bụ eji lụ datin and ọ dị very if onye resist nwere today onye eji anyị ọbụla ịfụ si otoro gbagbuo Jizọs ịma na ọ gafegodi Rubicon maka na ka esi rụ ya bụ na you have the fear you cannot question that white authority. Ima today stand na ebe anyị debechasị n'ụlọ ụka na-efe today onye ọcha mee film asị ngo onye ọcha mere film na actor mee film ka anyị debechasị n'ụlọ ụka mmadụ na our house na-efe so alụgo this thing in our psychological mentum no onye ọcha dị superior to us maka na onye ọcha dị reproduction na biology onye ọcha kụzielu mpa nnukwu ike esi ala ọtụ o wee mụta mmaghị maka na ọ dị reproduction o ji hijack ya na ọ dị reproduction ka o si wee sị na ya discover Mongo Park so ndị be ya enwe ọdatị anyị da-ajụzi ajụjụ anyị da study akụzọrọ history eziokwu mana akụzọrọ history Android phone adigo Android phone you can study history by yourself and see the truth mana onye isi ojii ka believe na onye ọcha ya abịanyere ya aka na onwere ihe o menwu mana ọ mara na ọ dị 4 or 5 menwu na abụrụ that na anyị bịakọtara ọnụ ka Trump fụzie na ya adịgo serious wee nyere anyị aka because na ihe anyị na-agbasasị agbasa kedu ihe maka Arnold ahụ gwara gị ụbọchị ọ bịa na this platform anyị na-preach n'obi nwanne ka Mike Arnold kedu ihe maka Arnold ahụ gwara gị maka ndị Igbo so good time ekwu okwu na-ekwu okwu na make sense so otu akịta na anwụ Mike Arnold jekwa na page na-asị that na onwere ihe o nwere ike ime ma na nwekwana ha ga-eme na akịta na anwụ na ihe anyị needed bụ unity to come together which is na ha kwesịrị na-ajụ Mike Arnold what the unity you are talking about and who are you going to unite according to what they asking me ịma ndị be anyị na-abụ nkwu unity asị m who are you going to unite ọka ikpokọ ndị ọchịchịrị na ndị ife ifuge dark and light can never do anything mana kita Mike Arnold abịakwa na platform agwachakwa anyị exactly what we supposed to do now we chekwa na page wee gwakwa ndị be anyị si na ihe need bụ unity aka na-agwa ndị be anyị since now ya ka Okwute na-asị na ihe eme na ndị be anaghị eme agree on this ịma na anyị na Okwute nọ na the same angle mana ihe mere Okwute na-amezi ekwuchie na his own feeling mana mụ na-ekwu general because na na-ekwu okwu sometimes nkwukọ ya mara ihe sometimes nkwukọ ya ma ihe sometimes nkọ ya n'ụdị ọ ga-abụ oruo ndị mmadụ bịakwasị yes no kwuru my mind because na onye na-represent ọha kwesịrị na-eche both good and bad so that na people ahụ bụ ndị nke na-eche bad ga-aghọta side ahụ people na-eche good ga-aghọta side ahụ so na otu akịta na anyị nọ kịta na anaghị asị na enwere ihe bụ declaration of Sokoto that declaration of Sokoto emere na that 30th of May I was asking so many questions. See, if I were very, very interested in something, I just say, no, I would believe on that declaration of that day. So declaration I'm not going to leak okay, make like American, like all about documents. Yeah, a video evidence of here I know Kumakia. I know because of that in West say, when we can equal in the American government to help us. Because one of the evidence don't you okay, go see American president so that the American president can listen to him or can do something. But na ndị banye na kan na juzi no be fendi ani ne aneme na una nna dị kan emechabe here with ndị IPOB and I kwesịrị what the same people which American government or Trump nke na-alụ $9 million with tariff na mmanụ ekpoghere pipe ka ọ na-amịlụ since ọ na-alụ data ego chelụnụ these people ekpo manaka onwero if ndị ari nu na-akpa international ininu na-akpa afa ama m ebe a na-afachicha ha ọnụ nke ọ bụla ịkpọrọ afa gwa nga ebe afachiri ọnụ ọkwa Trump na ebe na January
they are killing Christian in Nigeria. They are killing Christian. Akusiki Igbo Christian. Kedum Bono Kusiku, they are killing Christian. Immediately, the Grandmaster of Politics, Melo lobby, send there his own lobby. Imana Mwana and the canon, una man own lobbying here. He get well lobbying here, after the Congress. They put Kuyan and Moon. And International Committee, when we can compile their documents, whenever is better, because only on a for national interest. And the American better for you. America better for you. He agwa he genya. America Arabia. If not Trump come better, just what okay Ukraine. See any have Joe Biden. He continue this war. Here with the West support again. So America give you support to them. Israel give support to them. About one in he will Biafra and support again. More Nigeria or Jewish. He agwa he written on Biafra. He agwa he written on Biafra. Before we were paying. Ndị akịta ha na-eso kịta because ejego m dig information about these people ha na-akpọta kịta ha na-ekiri na ha maka ha support because ọ m ka m kpọtachara ebe a at least onye ọbụla kpọrọ gaba udo dị abụrụ m somebody na-agabi ụzọ na-adịrọ so otu akịta na-anwụ ndị be anyị kịta na-anwụ na-agba mbọ kịta na ka ha mara ife a ga-eme ka ndị ọcha nyere anyị aka sometimes ana m agwafasị ya na ndị ọcha like o nwere nwaanyị a na-akpọ Susan Mut or something like that mụ na ya akpago 1-on-1 mụ na Americanọ kpa so wee ghọta na Americanọ dị ezigbo mmadụ like oh ya ịbịa n'ụwa ya all good person ọ bịago be anyị like ya be anyị that one day then Susan bụzi onye nke sị m that at least na ya chọrọ ka ya mee politics na America na ya chọrọ ịzọ one position at least na-ekwenekwe ya na-eme in future ya na plan ya and ya ga-alaikwa ka ndị Igbo batakwa na politics na America so that is the then mụ adịresi no na ndị be anyị nidere politics of America na anyị nidere idozi be anyị onye ọbụla nataba be anyị ịmara ya ị chọrọ ije wee merụọ na America burata ya ọ mara na ejigo m nke ahụ wee ghọtago ofugoro na onye akịta ebe ọ na-abịa bụ ka onwe fem nke America wee mara ya so ịma na iche ịzọ ọchị na America na ọ ndị ojii ga-asọpọtụ gị ọfụma so when you are passion in ndị ojii automatically ndị ojii nọ na America will vote for you and ịma na onye ọbụla nwe passport America can vote so ihe ha na-emezi na bụ na ha bịa na social media ya ha chọbazie obodo ndị ojii wee kwadobe ha ka ha wee nwee crowd nwee love so iche ime asị ọkwa ha na-eme edo na mana our people aghọtabeghị that scope ghọtago and onye ka ya bụ nchi ikwue inwe ike ngabụkwue na ha sị na amadịkwa na aga-eso Americanọ amadịkwa na aga-eso edo na but na o nwere ihe bụ na onye Igbo ekwesịrị ka na-echiti ekesi echiti anyị today Maazị Nnamdi Kanu be man that mụ na gị na-abụ ịkụchakwara m egwu Biafra bụ anya ike mechi ife niile mụ na gị m na-abụ mana enweghị any white man ka Maazị Nnamdi Kanu wee ma ihe in terms of idozi obodo ma ihe ndị ọzọ ihe ọbụla o megoro n'elu ụwa marago na okwu ọnụ ya niile kedu ka anyị ga-esi mee ka ọ bịa na mmezu ọ bụrụ na onwe ihe mee Nnamdi Kanu kịta anyị na-echekwa echiche what are we going to do next so ọ ebe a ka ndị be anya na ha aghọta that na nna gị mmụọ gị nọọsụgo gị gaba n'iru na ogodo ihe merie continue but don't let me to know that na ọ bụrụ na ma nọhọ na ịma menwe ihe kwesịrị ime na-aga n'iru ọrụ ka o nwere okwu chọrọ ikwu ihe mere n'okwu Nnamdi Kanu achọghị m ịbaba ya deep. Okay. Nnamdi Kanu dị very intelligent, dị very good. But him and it too intelligent. Ndị ọzọ adịrị intelligent to up to your speed. No problem. So when problem Nnamdi Kanu when IPOP bụ na the people who build leadership are a bunch of cowards and they are low life punk. Ha mara ihe bụ ka eje nwụọ. So Maazị Nnamdi Kanu ma ihe bụ ka eje nwụọ na ya pụọ ịnwụ ya na onye na-anya keke nọ na with boldness. That is the point. How can I question the integrity of the man? How far I'm you go Nnamdi Kanu n'ime mmụọ ga agbago m onye a na-afa n'ime mmụọ many times gbacha onye a na-afa n'ime mmụọ kụọ 100%. Nwoke adịrọ mma ịma ihe ekwegoro onye a na nkwa ọ sị ndị ọgaje enye ndị referendum ndị Igbo kwuo na ha chọrọ Nigeria anya na-abịa jezuo ike. That is why Okwute Jukwe mana masị Okwute Igbo Youth Movement leader na kwesịrị ịdị aghọtagodu na si maka ọsị na-eje Sokoto anagba mesa na ije Sokoto a jugodu na ndị can about me at least ka iwe dị sure maka na ije chebe apụta ọ bụrụkwa ka iwe na ijere dị wee mekwa ka ụmụnne anyị fụkwa gị asị onye ọzọkwa makwa ha na-alụ because na our people na small thing ka ha ji lose their control. He got the intelligent and the intelligent using that intelligent to defraud their people. Using intelligent for future plan without your people. Make you that thing for your people to know it. Him a bomb for everybody don't have a secret
on top of your brothers and sisters. Onya bife nchoro at least Ozobi bia today. Ngari gwache ya nwanne m na ihe anyị na-eme na ba eji aka ya egbu onwe. Look at it. Everybody want their page to grow. Everybody want everybody to know that now we highest number of followers. Everybody want to now understand that no that na enwere people na so that iman kunwoku whereby that na villages no na Igbo na enwere people who kwesị represent every village ka gaba n'iru na neganya ma Nigeria na neganya ma governor because all people na support governor all bụ ndị youth anyị na support governor so na ka ndị agwa governor na Igbo now ịnọ na bai now then ime ha na arụ na bai where do you want us to stand and not be make collective interest may like a voting at least P.R.O now I choose support P.R.O I support a full chest I choose support Onyedikachi I support a full chest I choose support the Igbo the governor I support with full chest but open I na-eme na onye na castigate ife dị n'ilu ọ ga na-ebuchedara anyị ndo achi azụ and no ga-eme na anyị nwa ga-enweta anyị chọrọ n'ebe anyị eje wee dịla anyị mmasị ndị Igbo wee fụlụ ihe a P.R.O chọrọ ije second tenor ebe destroy by this central government ihe ọ ga-ebutela anyị bụ na eji P.R.O set Ejagaban next 4 years ọ ga-achị Obinwanne na-agwa gị na-ede n'akwụkwọ ya o nwere ndị Hausa ji na-akpụ okita maka ha mana ikube nchelu allow me to come ha mana ada akwasa anyị na ndị bie mgba na ikube ntị agaghị ada they know so ha na-akpụ okita ka ewelu ilu onye Igbo ọnya mere Elufai ji wepụtara anyị P.R.O ha chọọ idibete na ADC ọ pụọ ba NDC so now ha were Hausa kwetezie ka ọ lụọ ya vice ha chọrọ ka ndị Igbo je kọmiti onwe ha na anyị gba Tinubu mgba which is not wise as far as politics is concerned. Now na ha chọrọ play a game Nigeria mana the only thing ga-azọ anyị bụ Tinubu si anyị kwere anyị nkwa before ọbata na ndị na ọ bụrụ mezuru nkwa na anyị agana for anything insecurity ahụ obigo mba electricity ahụ ọdịgo mba good road ahụ ọdịgo mba bill ị na-amụ ị na-akwụ ụgwọ ya ụgwọ bill mụrọ ị ka na-akwụ ụgwọ bill mụrọ then why a vagabond ejipụta si na anyị na onye dị otu a na-eje ịzụ election ị kwesịrị ije ịzụ election with onye a and ị kwesịrị ịtụrụ vote ikwu support campaign for this kind of person ihe kwesịrị ị na-eme na ọ bụrụ na ịdị olu wada na animal ọ bụrụ na ịdị olu wada nụ mbe kwuo anyị ga-akara gị mma ihe kwesịrị ị na-ekwu bụ ọgana promise ndị gwara anyị is not fulfilled Tinubu must go ka ị ga na-ekwu now because he's a failure. If you fail not to say Tinubu must go, Jake again at Tinubu zo election or lagina salute. I just na February. Obukwa na he lose na February. Kampula about to Lagos Jeme show. Onya mere very dark man of so ihe kwesịrị na-ekwu kịta ndị ṅụrụ mmiri ala ihe kwesịrị na-ekwu na abụ Tinubu must go. Na ihe na-eme na Ọyọ ezugo iji bido revolution mana ndị NU teachers Ọyọ kwuru na ha na-eje revolution NU teachers Ogun State na-agụ akwụkwọ NU teachers Ado Ekiti na-agụ akwụkwọ how do you move you cannot even mobilize Southwest maka na ọ gbasara ha then onye na-egbosi ndị ụka ya ejekwa na any protest maka na nwunye Tinubu na-eje redeem. Okay, now how do you combine more than 4 religion? How do you maka 12 stone na asị na enyi idiri onye nwa ya agwa onye nwa wejo onye dị ihe ahịa chịkọ nwa Hausa na Nigeria wụ 3 nation. Nigeria wụ 3 nation in 1. Mana Germany is not because na-aga ewezi na-atụ ilu unu. Germany abụọ 3 nation in 1. Germany abụọ 3 nation in 1. I can vouch for that. Anọghị m Germany. Mana ama m na ihe mere na Nigeria mere na Germany. Maka Nnamdi Kanu sị ọ bụrụ nchọ ka nọ n'ime Nigeria ma na-ebute Pakistan na England. Pakistan ya England. Ọ accept ọ bụrụ onye ọnọdụ n'ime Nigeria. So the kekisi agba ka ije chịkọ kedu onye je chịkọ kpọta ala ma jiri na aṅụ ala. Unu na ka anyị na-ewekwanụ na nghọta ifuru onwe gị n'ime trap ihe a na-agwa gị ka ị ga-esi n'ichi na ya pụta ndị enweghị ihe ọzọ ị ga-eme n'isi na trap afụta ya ka anyị na-akọwa
then we are mixing it up if we don't address it direct. Okumu the direct here. 1999 Sharia compliance constitution be a Arabic slave, be a China. Then what we should be working to, and here the two words spoken, she pull layer down, Ote she pull Berlin Wall. That is the point. Then here also cooperate with those in now the impossible. It's not impossible. This is why I was referencing you to one Hausa man in Nashiev program. You do to nan man honors. So I got to go deep war name exist na beha. So how they reach out na share cooperate with them. Na hana Fulani that how I mention hashtag Fulani must go. What is hashtag Tinubu must go because Fulani don't the canton on Ubu see kita. Unless more the good ones will raise the voice. So, but if we continue, believe na the Okechukwu Agbalanze na 2027 will be one night. Us naturally, Tinubu agwago yanu mebo mere na statement in occasion. Na again, they go to call the ndaji power. You will sign there. Hapataro ji should be known a warm up. Holy Communion 80 poison. Na 2023 share we came after we had that power buje kita on our power share na 2027 is a done deal agware in your mandate we shall stand. So to round up my point biko I question na imago deke nkobna ebidoro ayemeru anishi about our youth movement. You brought a good idea, Agbalanze. Apo movement in Nigeria, IPOB can be a form. Man, I with a good name. If which age you go register, I put you for the Igbo Youth Global Association. You got a forceful, positive force. Gay wing Ganaba both home and abroad. A visual solidarity, you have an eyes over I now with Igbo use an equal worldwide. Nobody with a brand unite, right? So these are the points. And I know my cano the Garan Con or Gara, so America. I need Kennedy man of Maduto no ni shake where you on as a Chika. In the absence of Mazi and the can say any Kukune shake, Tinubu shake, Sultan of Sokoto, because all they may address the point. So you do arrive here, I advise some person that interview na this platform. I name a global hard talk. Oh, Shrai Nandi Bunopur Nine Meso, why the can ne kuno no Nayama with the high nacho. Now I will be with the positive force. Get reach out for cooperation and those which man outside generation is ready now. Hana cancel in the beha, abandon in the beha is for Arabic name connected with Fulani and Arab. Ihana Zashi Bafa will meaning Bahaushe. Then we in and the beha man Fulani vote again. But the truth they shall know, but the vote can never count with the 1999 constitution. So when I reach out with them now, like I gotta go ahead, can I go Obi-Wannem? I send there that my request, Obia, na platform. I may interview. You got to go. I have a womb. I could have my name to. Opo the guy na akoko the guy na trap. I know na I am a Jew when effort. A man, also I say man, think it. So does he conceive? Nde ukwan on the buy. There was two stone. Yeah. Asimuku. Iyega intended madu to unite as far as Nigeria is concerned. Kabia from natural ordinance. Omoro Igbo Ejemu unite at these three force. Nande Kanu with the person Gagulu diocese spirit, and he succeeded. Obu the John Nande Kanu. Yeah, around go up. And do you go? Oh, my God, is in the can boss or thereby a year ago, not as we also. So, I won't know what they are intelligent to that extent. Imuyoya Yoruba have been Yanola, Imuyoya Bausa have been Yanola. Also, that man, until now the canapata. I wake and that Jibril Ismaila. I got Poya, I got Poya, over a voice, Hausanina, Nokita.
ịghọtago anyị ga-akpụ ya na this platform ka anyị na-akpa nkata anyị na-akụ na ha ma n'elu ntụ oyi ha okwu na-ekwu okwu ya n'oge adịghịzi kịta voice Ismail ahụ maka na Tinubu na-achị na-akpa ha eze mgbe Buhari na-achị kedebe voice ya dị where is his voice now my brother ana m anụ ihe that young man na-ekwu ana m ege a lot of other region ntị enwere ọ dị ka nke a na-akpọ Simon Kennedy ana m egekwe ya ntị ama m ma Simon Kennedy nke ahụ dị ka Middle Belt Plateau o were link with Nigerian Army System and ha ghọtara this problem Plateau niile isikwa ihe ọ dị mma naanụ ji bụrụ the right time bụ na ehi ya adịghịzi ọkụkọ ọbụla nọ na Nigeria mma n'onu mụnwa na-anụ ihe ndị Hausa na-ebe a na ma join ha ma na TikTok ewego ebe anyị nọ dịka ebe anyị nọ na bụ lokal anyị na-akpa nke ndị Igbo abatara m na TikTok jee jụọ Dabos platform Dabos a ewekwa the other platform nna ndị mmadụ ju ebe ahụ akpọkọta anyị na platform ma ndị Fulani a na-eme na a na-ata ha ọkụ n'isi ndị a na-egobi were audacity na ọ bụ ha bụ jihadist na ha bụ caliphate na ha wee Nigeria nna iwuo ha mmiri jiri oyi n'isi ha na-echegheri ozugbo so anyị ghọtara the situation anọ na and ndị Igbo ihe a bụ opportunity anyị to gana seek for that cooperation ma ịdị na-ebugote ha n'enu ebe a na-ekwu okwu bọsị na mbụ bụ okwu ọnụ dị ọrụ Chineke okwu ọnụ ahụ bụ Chineke anyị ga-ewekwa mmeri a ma ọ sọrọ ha ma ọsọ ha onye iko mụnwa nọzi kịta asị ka egbe ihe nọ na ahụ si ka egbe nwere okwu anọziri na protest sef anwe protest na-eme anyị nwere jikọ ọkpasi ebe a jọọ ka nata jee Ebonyi anọ m na movement in Boston Kanu invade Ebonyi I was there we saw her so onwe the protest ọ bụrụ na ejiro the right caption igwe ka anyị eke ka ebe a dị ka Somalia because ndị Nigeria chịpụta ọ dịkwa mma ha pụta very dark man mgbe ọ ga-abụ physical a ga-emetụ n'aka eniri imetụ n'aka ọ bụrụ na ọ nọ Somalia onye na-eri ego mmanụ gị aka agba ọsọ jee jụọ ihe mere na Somalia ajụrụ American commander who was a hero in Somalia I say how can you be a hero when 2,000 youths have AK-47 there is no way you can be a hero there if we sensitize all this region nọ na the bondage ha ga-aghọta the modality anyị ga-enye ha ghọta the modality anyị make a move ifu na ama mgbali egbe anyị pull down that 1999 constitution but the only eja dị na rice eshiri na anyị na-ata eja since that is the only point I make here. No, Nigeria is at war already. Nigeria is we know na mana war ha were chain ejiji dị mere na ya were free ime ihe ha na-eme anyị na-ekwu we have to have a good ideology a good caption ga-eme ka anyị si na that chain fụọ ọ bụ na anyị si na that chain fụọ anyị defeatizie ndị Fulani agbara anyị okirikiri mana anyị ka nọ na chain ha you cannot fight against them. Geenụ ntị mmadụ agaghị eji egbe na-achụ gị isi na ị na-eji iji ọnụ na ihe eji ọnụ menwe butu 1999 ebe ndị na-agba egbe agbatụbeghị ya onye a were egbe onye ahụ isi eche ndị na-agba egbe achọghị ije ejide onye na-akọmandị ndị na-agba egbe ka egbe ahụ kwụsị ịgba ya ka ji sị gị let us move occupy the government facilities ọ bụ ebu the way of peaceful revolution ndị chairman mere be ha jụ ndị na-agba egbe ji kwụsị ịgba ha egbe so ike Abuja naanị ite n'aka ga na-agba ha egbe. Calm down now. How do you go Abuja? The government facility. I am telling you how to go about it. How to go about it. Because battery Ada is now. Okay, how to go about it. First of all, I recommend Obinwannem. I recommend him. I may invite the other region na platform. May interview. Pankata. ndị na-elid youth ọkwa anyị kpọrọ youth nke anyị na oke owe efe tata o ruo echi ọbịa bụ na ọ bịara aga m achụ ọkpụrụkpụ ajụjụ niile eji ama kapasiti onye na-unite obodo then anyị weta youth a na-anụ voice ụta agụwa bụ Obinwannem anụwa anụ voice na youth Igbo ewere youth a na-anụ voice ha na Plateau ewe nke a na-anụ voice ha na Hausa anyị ma ha kịta anyị ga-akpọtawu ha hie anyị na ha akpa nkata one ha ma ihe ahụ na-edebe oke debe oge the same pro trap ha nọ bụ anyị nọ
ha na-ebezi akwa anyị kpọta ha ebe a ha mara oke so na gị gịwa na-ekwu ihe youth anyị na-anụ. So in that order ekụziere ha na ga-eme occupy gọọmenti house niile dị na the whole state force demand for the fall of that constitution because gịnị na ya eme ha agree. Can two work together unless they agree? So no, they can sign a slave contract for us with that 1999 constitution. Ekwutezio ya obebu emeghe ifu na the whole camera ga-adị na that Nigeria. Ndị ama ya ma afụta gbagbuo ndị nọ na gọọmenti house si na a na-demand the collapse of 1999 constitution. Mba ha ya agbagbu ha na-atụ egwu ihe gbara tabịa bụrụ ụzọ. My brother ịghọta ihe a na-ekwu agbagbugodo ndị ihe a ka anọdụ ha na-agwa anyị ọ bụrụ na people na-akụ ụda akụkọ ọdụ ka anọdụ kwuche ihe a na-ekwu ọbịa ebe a ndị ọ na-atụ adịghọrị dị ịfụta. This is the only system that can work. I know see ndị America mee protest ha jicha ma tear gas people na-eme protest jicha tear gas cover ma tear gas wepụta equipment dị ebe ahụ bullet equipment onye ọbụla na-ezipụ n'ilo ka o jee blọk gọọmenti haus ma stampede gọọmenti haus bụ ihe weapon ihe ị na-ekweta mmadụ 100 emenwe ụmụ nwanyị Aba women 1929 ọ ya akazi anyị mma. Aba women 1929 ọkwe mana the same device British chichi wee jide ndị be anyị na-agbuo ụmụ nwoke na tax wee propose a tax for women. Our women rose up in 1929 may occupy may chant or may occupy the state until ha kwụsị the warrant chief system eji anaghị tax eji propose na ụmụ nwanyị tax. Everybody ọ dị na history anyị. This is not 1929. Modern generation, everybody want to keep their life and we are losing it day by day. Agbalanze labo be too spirit 1929. Now calm down. Yeah, it's never again one chere Agbalanze. 9. And what be too spirit 1929? Come again Agbalanze. I know me ikuru. It's never again 1929. Be too spirit. Edos again. Be too spirit. Come in. Evil spirit. And what be too spirit in 1929? B2 spirit. What are B2 spirit? No, ashering no why about women riot. Have you read about women riot? Get on first. A Mario B2 spirit. On a Mario B2 spirit, 12 stone. B2 spirit, Eje Megan Eja Ababu Mad. I think on a Mario B2 spirit. Well, Kawana make him in by that with Amami. Okay. B2 spirit. Oh, no, Kejebe occupy a government house. Baraka. Only my B2 spirit. Yeah, could I? Agbalanze. Well, Kuda. Ihe ahụ ụda akọ ndị Afrịka na akọwa onye na-edịka odo ụdị ka na akọ ụda aka enwedị ihe a na-ekwu ụfọdụ na-asụsụ ka eje gbaa mmadụ egbe. This is common thing ụwa niile ma na ọ na-work everywhere. Kezi ihe na-apụtara eje isi m n'iji ọka oke ka njọ ga-Agbalanze kedu demonstration ije n'ọka chere ka njọ kedu demonstration ije n'ọka Agbalanze kedu demonstration ije n'ọka Kedi demonstration is agodu me now. Kedi demonstration ije n'Awka and why? What was the caption? Isem na itrek ije demonstration n'Awka. What was the caption? It was Biafran agitation. No election agitation. No election in Anambra. No election in Anambra. Okay. It was also a very right caption. Mani mention no election ebe aka jiche na ejighị under that constitution. Assign or okay, equal money if na equal na that contract assign or without your consent. Money put an no election. Manahana going a contract to na game election. These are the things. Ihe na-ekwu na ndị ba ya with the right caption and afụta at the right time. Now kwa na-asị Mazi Nnamdi Kanu ogwoshio na emotion ukwukwara ihe anyị mere Mazi Nnamdi Kanu. Ọkwa hụrụ ihe anyị mere ndị Igbo. Because now we cannot stand up. We don't stand up for unified diversity. Obona ndị Igbo niile gekwantio, obona ndị Igbo niile alone. Anyị dịka Moses ji Onyeka na obona ndị Igbo kwekọritere.
going enweghị ga-eme na Nigeria until Mazi Nnamdi Kanu apụta. Enwere how to do it. National emegodo Monday sit at home na ndị Igbo kwetere ya mara na ọ bụ mee ya n'ọdụ na nsọ. Every Monday sit at home. The whole Nigeria na Igbo niile na business Igbo ama mepe. Ịma na Hausa na Plateau aka join guy. A ga-ewetego the right energy. Ihe a na-achọ. But ndị Igbo will not do it. The same thing a na-eme Biafra na remembrance na ndị egbu n'agha. Ndị ọzọ ga na-eje gọvanọ na-eje ele rit na Nigerian Army. We never forget. But now, and I first I remember and then so we don't agree and we don't come out with the right caption. So here kai kweshiremu and now by the time we use this platform positively. Extend extend the hands of friendship. Hands of friendship that na basically pana akwai. Mana I do re hoda ki iwe Biafra anro kanewe. But if we bring them in such platform, say okay, I as far as this 1999 constitution, we cannot move ahead. We have to occupy the nation together. Okay, go together. Which is an Ibrahim invite here. And again, Ibrahim or Daba again Ibrahim in the Kupa. Ibrahim boy village boys Ugwu Mu ajoy also me about Hausa Fulani Shemba no about Hausa Fulani Kokure no Fulani and now Hausa na Fulani are all together now na call in terms of politics mana Jibril Ismail na call now all the against ma kwankwaso all the against the Fulani niile na no Fulani ga-abata na ọchịchị na be ha na Hausa land again na Fulani must go now bribe okay, emetegoda ama na bribe. But Chineke na ada ga eje ụbọchị. Shi ada nọ na ehu eshi. There is no election in Nigeria many times. And I want to back I will read that mentality of no election and able season the by. Then protesting I mean na high school even Keburai na Afari Begu. Then all those people are Egwu here in Egwu because the has stand exactly what you are talking about now. Because each or I may know dinner, I got pussy and Kebuna in the Gapata, Undi Gapata, Kalida P.O.B. Tarana, was silence here. No, yes, Ewere, also faith comment by Obon Apple, Ewere Igwe. Equatorial one, let's assume now how an IPOB got direct against them. Patara ije wekwa ideology na register direct Igbo youth movement no dị na I weta idea nke Igbo Global Association. Then ewere unity bụ gịnị echi na ndị Igbo kwekọritere na ya meje afia on Monday na anọkọtara injustice against one be injustice against all. Mazi Nnamdi Kanu anyị na-etestify ọ bụ na ndị Igbo niile nọ na the whole Nigeria kwekọrịta ndị Igbo nọ na Abuja ndị Igbo nọ na Kano Yola everywhere Lagos ha ncha niile kweta na every Monday na ewe ha ashaga azụ okwema na Igbo bụ na asha Nigeria na adị emeghị ya ime ya ebe a na-eme ya bụ na ala Igbo then ndị soja ha ediri ebe ahụ abịa gbuchi ndị mmadụ okwema na Lagos steeti abụrụ obodo anyị okwema Lagos steeti abụrụ obodo anyị abụghị obodo anyị okay now anyị mewegodi ya okay anyị mewegodi ya na Lagos ha megidewezi anyị ahụ ya happy here na asking in Lagos or criminal obodo anyị. That's the question I ask you. Yes, I'm not obodo anyị. Here na South Africa, what can you say about that? In the South Africa sign na. Yes, here na South Africa bụ na one ọ dị nrite and nwoke anọzi na South Africa because glory depart na the land. Because I should okay, I don't know nobody. Now, the same way, na buy okay, I don't know nobody. Because na ethic action not the suppose na get take the land are now desolate. So the land of South Africa go desolate because I don't need with the glory of the land feed the age.
ebe uko ya ọcha were farm na South Africa butere mother 2 women na South African women ana m akọrọ gị ya because na I'm asking you a question say that na say na ndị Igbo nọ Lagos ndị Igbo nọ na North ndị Igbo nọ ebe dị ona na ha bịakọta ọnụ before ihe ewe mee ife niile anyị na-ekwu ka ọ bịa na mezu na-agba gị sị na ya emegie and na ndị Igbo nọ na Lagos ama mme anything maka na anything ọ ha mere ndị Lagos asị ha na which is na ọnya ka ị na-egbusisi ha na-emebisi property na Lagos then automatically ndị Igbo anyị nọ na Lagos emegi invest well na Lagos me invest na Abuja and ọ bụrụ na ịbịa sị ha mebe ihe a ga-eme ka ọ dị against of the will which caliphate ị na-ekwu ma 1999 constitution ọnụnwa bụ ndị ochie abụrụ ọnụ ka a na-akọ ọnụnwa bụ ndị ochie ka na-eche echiche in a way that na a ga-eyizukwa in the structure of ndị ochie change ya mana ndị new generations na-enwe ihe eji structure nke ochie a before wee nweta anyị na-achọ mụ na gị na-agba na Germany na anyị ekwesịghị okịta na according to what you are saying about na ọ bụ na Igbo ndị Igbo na-ebịakọta ọnụ mụ na gị mana nzukọ ndị Igbo na Hamburg adịrọ in peace mụ na gị mana our local unions na-ebe anọghị in peace even Imo State dị ka nkewara into pieces. I'm telling you I'm coming then anyị nwa bụ ndị Igbo nọ na Hamburg a ma ọ nọ na Germany anyị na say whole then anyị adebekwa together to become one according to what we are now trying to make our people to know. Because Nandi Nkeno na Igbo have done the best by supporting Nandi Kanu in openly, which is now Agbalanze media not here. When I see that na ndị banye emego ọtụtụ dị iche iche mana ewerege egbe na mma we silent ever. And given a chokwe kowa that abịakọta ọnụ na ga-ejenwu ihe dịka na Abuja were aka na pụta fife ha kpụ n'ọnụ, which is but it's not possible and no way anything in Chika. Anything na Chika within the north now. Ndị North no nwe enwego template ha nwere na otu am na gị na-agba n'ọkịta. That is why we need Ozobi. We need men that are going to come out ka ekwu ihe niile ka ọ dị in order that na every youth in Igboland must come out and say where are they going to stand. Ka anyị mara ndị bụ ndị and iru n'ala Igbo enwego ndị mara ebe onye ọbụla nọ. Ibe n'ala Igbo na ndị youth nwere ndị otu am na gị na-agba nọ na Germany kịta mụ na gị na-agba bụrụzie enemy of nzukọ ndị Igbo. Ndị nzukọ ndị Igbo makwa na anyị bụ enemy. Ndị nọ n'ime nzukọ ndị Igbo ụfọdụ na-asụpọta that's the way it is. Things will never be the same. So that's the way it is. A ga na-ewelete ndị mmadụ na ibe ya ga na-esenete okwu mana ọ ma mmezi anyị ama mme ihe anyị ga-eme as a nation. Ọ bụrụ na ndị mmadụ ga na-ese you don't need to worry about P.R.O. People must be buying people. Trump na-akpaghị people. Putin na-akpaghị people. So there is no peace by Trump here. You make it call Trump peace. Trump enwere you peace. So when you have the peace, there is nothing like peace. Anybody preaching us for peace is the enemy of peace. Because no. He preach about achieve the kingdom. And every other thing will be added to it. Other than achieving the kingdom, can two work together unless they agree. How can we now face the enemy? How can we now bring a solution to our problem? We cannot go in according to of the people non ala because ndị non ala na sige na ka ha si chọ ka esi mee ya. Onya mere njina abịa Ozobi nso ka mana Ozobi ọ ga-aghọta the same thing I kwesị ime maka na ya emege na masop wọkụrụ mee na IPOB wọkụrụ mee na ọhaneze ndị Igbo wọkụrụ mee na National Youth Okay, battery m agwụgo na Obinwannem m. Battery m agwụgo now. Then anyhow our discussion today gara ọhụma ihe anyị ga-agba mbọ let's reach out to others so that ishikwu ịghọtago then anyị kpọta ha ebe a ị ga-ahụ changes. Ndewo. Ọ ga-enyere anyị aka. Well, I'm seeing a positive future. Otu ọbụla ọ sịrị anyị atụ n'egwu emechaa ihe anyị na a ga-eji emeri ya akọ ihe anyị na anyị ga-eji emeri ya akọ ọ sịrị anyị atụ n'egwu ndewo. Yeah, Igbo ndị ọma na-ege m ntị ekene m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere unu n'anya unu ga-afụ na nya bụ ife azụ tụọ na because agwa m asị that na ọ bụrụzi ka m si kwado before ka m ga-esi kwado this time because of what? Because na mụnwa na ụmụ amarugo na ndị banye na ha na-agwacha onwe ha eziokwu because they meet go a lot of personnel
meet a lot of official people in the world. And they can visit Shande and their government house and they visit for many places. Mam, Abu direct to government. I don't like the buy social media no try make and the buy money will hear the possible. Manoja the possible, everybody must tell themselves truth. What I'm trying to do with Obinwannem, we have a suspect, and that is why Igbo youth movement is suspecting the movement of Obinwannem, because the movement of Obinwannem were exactly clear mission. And then now they can make kindly the Kainwa Mara, which is not going to watch him their way, because I know how many call Akoko or Koba Madon maybe in car, because all those things are going in future. Since I don't name me Basa Biafra, Inanya Funa the thing was moving very, very well. Kedi emere the thing you were turn 02 a inweriki jomo gajo ana no katakwa na jebe ije ina eje ije onweze ka isi weje kata mas ko na bi na eje one thing ga bia n'ime stop onwe onye ga asị stop onwe aga ejire mu to pusige onwe onye ga asị na ndị kana ma bia asị stop. Your mindset will tell you I don't even know where I'm going again. No. So you have to stop, pause yourself. Then if you pause yourself, give check what makes you now to be roader on a mara bi na ga we gaba. Kedi emeziri jigagide wedutezi otu a we buze na ịmara skwe bi ga continue we finish ihe na-aga ị ga-ebugoro ụzọ mmụọ onwe gị ikpe taa onwe gị ụta. That is what I'm trying to let our people know. Then kedi ihe mere that na imis rosa ichozie maka na ịnachi aba azụ, you have to correct it by mistake gị. So we correct by our mistakes. That is why I say Ozobi na mụnwa soro na ndị Kanu so many years, and mụnwa na ụmụ sokwa na ndị Igbo so many years. Achiana m ndị Igbo in many places. Oachigo ndị Igbo na Ukraine in 2 ways. Chia ha as onye ndu nzukọ ndị Igbo na Ukraine. Chikwa ha si coordinator of P.R.O. Jekwa na Ukraine, jekwa na South Korea, chikwa ha. I have the mindset of the reason of whom Igbo. That is what makes me to understand that Nandi Igbo gana aga, hana aga haga exactly what they are thinking about. And let me now tell you something. Ibiani here basara Obinwannem ejikwa we marakwa the mindset of our people more. In compare zizi mgbe m nọ n'Ọnịcha, in compare mgbe m nọ Lagos, in compare mgbe m nọ na village, in compare chazi we check chazi we what say that na our people gbachanya na arụ onwe ha rụrụ ana. Ibia na ala Igbo, that is why Agbalanze abịa m kpọtaba Agbalanze na media Obinwannem, because na mụ achọrọ just not ka m we famous or ka mara mamara. Even my cannot ndị abụ ndị kpachagoro nkata secretly. That is what they call lobby. Gị na mmadụ na-eme ife matagodo obi onye amatebe onye ahụ kwubifi were ekwu okwu. A lot of our people bụ ndị na-eme freedom fighter na-eme my cannot interview amaro ihe my cannot na-ekwu gbasara Biafra. They thought no nje ọbụna mbụ somebody na like ka m were ife nwere we na-egosi ndị mmadụ na mma ife na-alụ. By this time many of you people ga na-eme unu ga na-eme my cannot be on this platform where we cover exactly what will restore our peace in our land. Onwe onye chọrọ iso na that one my cannot kwuru. You want to listen, you want my cannot to do that one, and immediately my cannot maybe you will be a servant of my cannot until already zegi. And he release give that now all of you are a fool. You don't want to listen to me as you claim that you want me. I want to let you people know that now actually make mara ndị Igbo ka ya nwu meri more. Ha ka ya nwu karịa ndị Hausa. A ga-ebozu ha like etu esi ebozu na north. My cannot have told you people a lot of things. Unu kwesị respect your own. If you radio Biafra, onye ọbụla na ha agba ka eme like my cannot interview. You forget that Mazi Nnamdi Kanu is a spokesman of the whole world. Mazi Nnamdi Kanu talk to Donald Trump, talk to Obama, direct word, direct statement. Talk to the whole Nigeria Caliphate, direct statement. But the same Mazi Nnamdi Kanu, every Igbo businessman hates this man with a passion. I did a short clip video, told all of you, 99% of Igbo hate Nnamdi Kanu with a passion. They say I am liar. Do you know who say I am liar? The same people that they paid so that the mission of Nnamdi Kanu will never come to pass. And they plot them in many groups that is you can never understand Nnamdi Kanu until you die. Now they are manipulating Mazi Nnamdi Kanu so that people like you will be discussing about the conflict. You will be discussing about conflict, about what happened in IPOB, and they are killing Nnamdi Kanu slowly in Sokoto. Because more Nnamdi Kanu on Sokoto is more Nnamdi Kanu is dying.
If you don't know it today. Because if they crumble the mindset of Nnamdi Kanu down, they release Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu cannot stand anything that's going on in IPOB if he come out to be listening stories everywhere. That is the way you destroy people's mindset. I told Igbo, say that now, Obuhoni Gebu Nnamdi Kanu will problem. Obuhoni got silent people like me is problem. But I promise all of you that the heaven will hate to you people say dankin dan come. If we eventually die, if Nnamdi Kanu die, Igbo got tezbafo. And those conflict group who they create can never help all of you. All of you who claim that you love Nnamdi Kanu, why can't you queue to IPOB? You love Nnamdi Kanu, why can't you to join IPOB? Those of you now claiming that you love Nnamdi Kanu, you are now in IPOB. Are you attending IPOB family meeting? No, you are not doing that anymore. Then you that is claiming that you love Nnamdi Kanu, what do you expect Nnamdi Kanu to tell you when you're telling Nnamdi Kanu that DOS is a failure? Now, what do you want Nnamdi Kanu to tell DOS in Sokoto? What do you want Nnamdi Kanu to tell DOS in Sokoto? Now, the IPOB family, all of us created together, even when Nnamdi Kanu is away, absent of what we are doing. Everything was moving lovely. Everything was moving smoothly because every national coordinator and every zonal coordinator knows their duties. As I am here, I know my duties in IPOB. I sign agreement with the DOS, including Nnamdi Kanu, that I will create a platform that I will go into educate our people in the mindset they can understand. Because Nnamdi Kanu have different language, he addressed the word. Because mama ha gura ha watara the game. And Onyeka can create a platform because I am dressing those people now. Those people now those people in a nanya bunding with the opportunity to go school but did not go on the representing. And Onyeka can go one day and say, Unu na abakwaso na abakwukwa ndị ahụ nuche no hama ga-edo school obodo anyị maka Chukwu kere m na gunu ga-regret more than what in the north regret now. Because all of you non ali Igbo turn business in a bloody business. Check good ofuma. Who is difference between you and Boko Haram? You that is Asian or China, we are talking about Mazi Nnamdi Kanu. We are talking about Biafran freedom. We are talking about P.R.O to come and take our government to next level. Manandi Igbo neje China. Okuna from the content creator. Has na hageji content creator destroy the mindset of the people. Mazi Nnamdi Kanu guna haga a lot of ndị Igbo work hard this shock. Ha make sure that Nnamdi Kanu did not be a topic of the whole nation. Everybody know exactly that nife jindi content creator neguna na-ekwu na Igbo na agba ndị mmadụ na-eje na China na-egafe na evidoru na asị na onye chafe na China ya bịa mana this na-emebi na alaba anyị and nobody understand the same thing that no ihe Nnamdi Kanu kwukwara mụnwa bịazie in a reality, in a truth and honest and transparency ha nwa na onwe ha wee gbabazie ọsọ. And gị nwa na onwe gị achọghị ịjụ why. Chinechere m Ezibekwe afụrụ m ka isi bata. Ezibekwe ya anachiata mgbe m fụrụ gị jos na-ekiliki ya ọ bụ na epukwana. Ọ na mapụwago. So ụmụnne m amarọ m ka o si wee dị m n'abalị a because na eziokwu chekigodo onwe gị ndị be anyị achọghị igwe onwe ha eziokwu because ị na-ekile m na onwe ihe na-eme gị ndị ama na onwe ihe na-eme gị no gị ji aka gị sign ya like onwe onye kwurie ọ dịka Stone kwurie I think Stone kwurie because na akwụrụ ndị gọvanọ anyị ụgwọ anyị chere na-eme na IPOB kedu ka esisi na-efuru Nnamdi Kanu n'anya ihe dịkwa Nnamdi Kanu because IPOB is Nnamdi Kanu. Everything about IPOB is Nnamdi Kanu. So mana anyị nwere nwaanyị sisi ka anyị were nke Nnamdi Kanu wee gaa ka ezi ihe unu pụtara na social media kịta werezie wee na-akọ onwe n'ọnụ gwagodu m onwego mbọsị Nnamdi Kanu kọrọ onye IPOB ọnụ even Uchemefo he couldn't even talk about Uchemefo. Then ka ezi ebe unu mụtaziri kịta iji mmadụ na-akọ Nnamdi Kanu ọnụ wee na-akọ ọnụ Nnamdi Kanu ozuru unu mebe otu ahụ una so na chọrọ kata na ishi meji fine and good. Do you know that na ọ bụ na Nnamdi Kanu pụta wee nye order to every social media company that anywhere they talk about his name
Anyway, they mention his name, that platform was shut down. Imano we right here no one in. Imano we right here no one in. Onya bia na gwa gese na ihe obuna emegolo na ndị Kanu. Eche na that thing get sink forever. Ndị na akọtọ elapa ha akọtọ focus on the way ka anyị ga-esi wee mee ka release ya. And now mụnwa dị ka mụ ka si wee mee investigation and ka si wee mee consultation. Wee chọpụta na the level right now na Igbo na corrupt zigo ndị youth. I can't just say I pon ndị onye isi youth kita. I magodo youth nke na control. Because ego bi sigo ndị youth. And ndị nke ego bi ha ego bi. If ha enwere ego ha ga-enye onwe ha nri. They don't have money to help themselves. Ha na-asị gị weta ego data, weta ego nke a. Mana ndị agha bụzi ndị ahụ na-ene anya na shine na social media bụ ha na-eme. Ndị na-anọkọta asị na Roseus na nwunye na Very Dark Man kọrọ ya. Anọkọta ihe ndị a na-akọ gwagodu m na ọ bụ na ebido mgbaba egbe n'ala Igbo. Ihe ahụ ga-save kwa mmadụ. Roseus na akịta na-eje enyere ndị ọ na-atụ n'ọnụ aka wee rapụ imezi ka ndị na-eme ọya atụ ndị mmadụ na ọnụ ka ha kwụsị ime ka ọ na-atụ ha n'ọnụ which government. That is why I love my Matthias Ejofe Zaka. Even ask go Ejofe because of the step ni name kure Ejofe take channel. Na mejizi maka na Ejofe na elewebere Ejofe iwe no one was. Even it is time now for me to partner even to for Ejofe kelebezie alabu na hele because na una amarozi ihe bụ dignity. Maka na ọ bụ na asị na achọ ya na obere na enwetere achọ ya n'ike because na Ejofe may go exactly what my mindset is doing in Obinwannem. And that is why ndị Biafra niile hama has no Obinwannem bụ Nigeria government. Okunu mgbe ha na-ekwu ncha na-ebie na-ekwu maka ndị na-agwa amarugo onwe ha. Unu si na mgbe Nigeria government agent. Then Nigeria government agent or amadu nọkọta no okwubere Nigeria without Nigeria settle ya. Mụ nwa join kwa IPOB or onye gwara m join IPOB. Oh, my spirit gwara m and that enwetego m ihe nji join IPOB. No. So how can I support Nigeria government in this mission that is I'm already in my own dead zone? So if you that Nandi and asking na now Nigeria government na work on Nigeria government now ego enwere m ego in afumu ye designers or ye good lekwe good nke mo so kezi ege megi ga nọkata n'ụwa wee chee echiche na nwa Chineke akpọrọ ka ọ bịa zi ozi ọma nke ga-azọ ndị Igbo ndụ na mma na-atụ asị ọ atụrụ m asị n'okwu ọnụ m ife na-agwa gị na ka ị mara kịta na ọ bụ ife ga-egbu Anya norugo na center of a problem. So what we need now is what are we going to do? Kedu ife anyị nwere ike ime then n'anya ifu na ndị niile na support na-ekwu maka na ndị ka na social media ha chọọ dị mma ihe na-eme n'ala Igbo be na ha. Onye mgbe nji asị ya onwe ka anyị ga-esi release na ndị Kanu without anyị niile ikwetegoro na one thing. Ọ bụ na Igbo Youth Movement anyị na-ekwete were one account na-ese ndị ego ka a na-ekwu maka na ndị Kanu ka a na-develop ala Igbo. Now, many people are pogum na some no onwekwa ka emenwu ihe na na-ekwu ka ọwa ọkọ na Brian we support ba P.R.O ka anyị na-support P.R.O na ọ bụ na P.R.O win this election ha bịakwa ka ha vuru the vote otu a okwutesi ekwu then mgbe aha anyị emezie the revolutionary we are talking onya mere Agbalanze ji si na the revolution na package go ofuma which is na Very Dark Man na-emezi ka ọ na-esi nke na ime ndị ka cartel mụ na-emekwa ọ na-esi kwa n'ime ndị be anyị onya mere ji si everybody focus to support P.R.O. Enwere m anything nkwesị ga-anụ mụ ihe mmadụ ga-akọrọ m ọ bụghị na support P.R.O na mmadụ support Biafra. I believe in a political solution. I stand in a political solution. And if P.R.O enter without promise fulfilling what he promised us, that is where we can now see something we can present to America, we can present to UK. There is some certain things gbasara P.R.O we present. They say yes, Nandi mejọrọ anyị ihe mere anyị drama. But now you will card no Donald Trump also president of Ukraine. You don't have card. You don't have card now. You will hold the authority to go shooting anyhow. So on your made can create ESN, her band, I can't swear. Simon will create a liberation army, I can't swear. Then we talk it now. I create those things. Sky will in the buy. I come on walk across. How manipulate a lot of people who the age we created those security force now leave. Which is the information that I'm no gay. Njuwe na agwa ndị ba see that na some certain things na-eme na Igbo na afa Simon abroko otu akọdị the same thing ka kwukwa na ihe na-eme na ala Igbo concern na ndị kana bro otu a then information na-enwete bruzi na akwụgo some people ụgwọ ka ha na-eme no that na that thing Simon na-eme na onye nwa biye na-eme ande na ọ bụ onye nwa biye na-akwado ndị asị gbuo ndị ahụ egbuo which in ha manipulate go some people ka ha na-abịa na-ekwu in the name of that na ha na-egbu na afa Simon na na-egbu na afa Nnamdi Kanu
And those things will be documentation. How get you proof for the wrong that na Biafra be terrorists. And that in a kind of say, na kedi can you try us na Igbo gesi we kwetu di ha we na emi ka we please ye the political system obu ndi na eme anyị ha na eme today. Then Justice Ozobi on us na buy when afie na eme na onya ko ji we chie Ikenga one meche mbe kwa you apology. If when I try to go this guy wrongly, and when I Chief Chika Daniel, bia kpọ m na-asị m chọba Ozobi na nọmbịa na nka na ọdụka na nwere ya na-ekwulisi esi ya na agaghị emenwu Justice Ozobi ihe mgbe chọpụtas na-eme gị ihe na-afụsịkwa na page ebe na ya apology in na Ikenga apology whereby Ikenga have betrayed the lineage of ndị Igbo, and the betraying of Ikenga betray ndị Igbo orugoro ndị niile nọ n'ala Igbo ịma na Ikenga nwere ebe o mere ife ekwesịrị ịjụ ajụjụ na page. And onwe onye ga-ajụ Ikenga ajụjụ, Ikenga bụ ọsọ ajụjụ na bụrụ ndị dị ka anyị nwa makọrọ mgbe Ikenga joined IPOB. Because everything Ikenga is talking about Nnamdi Kanu, onwe dị nke ọma one single things about Nnamdi Kanu. Because if you really know Nnamdi Kanu very, very well, spiritually and physically, you can never talk against Nnamdi Kanu. Because onwe onye said that na onye yishu mebo na ahụ ya. If you become a leader of Ndị Igbo, threat will be coming, blackmailing will be coming, even Osimi will be coming. Ị ga-afụ cabinet gị ndị gị na ha n'otu a wee na-asa gị isi ka ikwete n'ife ga-abụ ikwete inwe problem ya nwere onwe ebe onye na-eso gị take over of every glory what you have done. And that is what DOS is trying to do. And that is what all those people, even those people are Nnamdi Kanu. Nnamdi Kanu spiritually knows that these people is not doing what I'm supposed to do. And they are convincing him to do exactly what they're supposed to do to the public so that your mindset will be corrupt and shift from Nnamdi Kanu mission. And that is why I have been telling them how on social media. And many of you people on social media have been corrupt. I understand. Man, anamayunu wabundi na de be corrupt. Anamayunu na de be corrupt. Chineke na onwere ndị egobehe. Enwe ndị ka nwere Obinwanne. Biko ọ bụ na nwere Obinwanne, contact me. We need to do this thing right. Amazụ m ka esi go ndị Igbo niile. Onya mere oburu Agbalanze say that na nwa na ekuzikwa too much. And that is what he was supposed to. Or the man na mu anọkọtara otu akịta na a na-ekwu okwu ka obodo anyị dị mma nọkọta sizi n'obodo anyị ma dị mma. Peter Obi anyị na-ekwu ka anyị sọpọtụ nwanne m nwere reason onwe ha na-ewepụ na were ya anụ anyị emegokwanụ nke ahụ no election ọkụ ịghọta mgbe o mere ọkụ efu ka o si ga anyị emegokwanụ that na anyị amantide aka sef na anything gbasara election ha na-eme ha mebe anyị amakwụsịzi again ya bụ mgbe ha mere obedient ịghọtago kịta na ha eburukwana system again bịakwa ana ha bụrụ ya ebe a ga-enye gị hope that imagine ka ngwazi unu nya nye guru unu example of something ị ga-eji wee chee echiche ka si ekwu okwu maka na adị m ekwu okwu direct nkwu okwu direct o nwere ike ọnọkọ onye na chi ji egbu na-achọ ka ọ ghọtara na chi bịa gbue ọ na-akụgiri na-ajụkwa m question na-asị na na-abịa ịgbagbugo na-achọ ka m were inu wee gbu ya nya nwere onwe ya na-emezi n'ụdị na mụnwa na ụmụ na-akụgiri ozugbo na-enefe anya bịa gbuo ya ebe a because ogero m ntị because ndị na-abịa igbu gị agaghị agwa gị na ha na-abịa igbu gị ịma na ga-eji iwu ọchịfụ na ọrụ a Peter Mba na-arụ bụ coded ọrụ a Peter Mba Enugu steeti na-arụ bụ coded ọrụ a Oti na-arụ bụ coded to God ndị esetichago map mana ndị ekwu ekita ndị ga-aghọta ya bụ ndị Chineke gozi n'ime mmụọ na mmadụ gwagodo m ihe Oti ka ga-achị mana Abia steeti ka na ya ọnụ but ajụ organized Oti na-eme ha yes onwere kwanu ka a ga-esi wee si na ọ dị eme mana ọzọ ịbịazie ndị na-ezu ori asị gị ka onye zukarịrị ori. It is qualification of Oti and the governor of our land. Ha niile ka bụ the same thing. Enwe ndị na-assign na ha ga-anọ na side of wickedness. Enwe ndị ga-assign na ha ga-anọ na the lineage of apologize. Onwe ndị ga-anọ na sign of encouragement and motivation. That is why iji fu ndị ụka. If ndị ụka nọ na category of ịdị na adazego obi na ọ bụrụ na ọ na-acha gị ọkụ. Because ndị ụka aplọtụrụ ndị ụka na ọlaba anyị ka ha wee na-eme gị ka ị na-aghọta ihe ị ga-like iji na-akpọkwa ha echi. Aplọtụrụ ndị politician that na ha ga na-enye ndị na-ada nsoro ha to their choice help.
were ha wee na-egbuzi ndị ahụ niile na-anaghị dance to their choice. Ya bụ otu ezinụlọ ka na-ekwu okwu niile ahụ. Ndị nọsụ n'obodo oyibo bụ ndị na-ebunatazi ike n'ala Igbo ewee nyezi ha mandate that ịkpata wete bure steeti ibure steeti anything ị chọrọ ị na-eme whatever ma ịtụ ọrụ ma ihe na God dey do. Ọnya ka ndị m dị ka m na ụmụnne m anyị kwuru okwu maka ndị yahoo 419 emegide ndị ọcha chọpụta wee kuchie ọnya ka ha ji bazie kidnapping. Ọkwa ụmụnna anyị na-eme kidnapping o. Ndị ifu a na-ezitekwa dịka Fulani abụ anọkata emere gị ifu na-eji ndụ mmadụ wee na-atụ mgbere na ọ bụ na nchi gosi gị kịta proof fọrọ gị na ihe na-ekwu na-abụ eziokwu. I have to go and make sure na m kwụrụ some people ụgwọ ka ha bịa ata ife ahụ na-ekwu ka m bịa gbanyere gị na social media sị gị I did not say it, I'm a prophet. I did not say it, I'm a prophet. Ifuzie ndị ahụ niile na-ebelive na mụ nwa m okorobere uche na mama mmenwe ihe do na wee prove for what I'm saying. Ha bịakwazie say hey, echekwara m na this guy bụ fake o, na this guy n'ọkwa prophet o, this guy just suit ka ọ gị ma ga-enyezi aka je kọpịta nke ahụ m kwuru before nke ahụ emezie mbuchati ya azụ. Ihe mere ndị Igbo na nka na-ajụ Chineke na nyere m aka ka ọ hapụ ịbụ na ọmụ abụọ na-ayị ara. Achọrọ m ikwukwu ọzọ. Asị m Chineke nna nke nọ n'eluigwe n'ikpeazụ ka ọ hapụ ịbụ na ọmụnwa na-ayị ara. Because na mmadụ ịhụ mmadụ n'anya adịrọkwa izi o. Mmadụ na-echere mmadụ adịrị izi. Kwevu mmadụ na-echere mmadụ echiche ọ dịghị izi. Ị makwa na anyị nwa gbara mbọ na IPOB from 2012 wee gbagide mbọ megide ka ihe niile wụọkọrọ ndị Igbo niile. Even Nnamdi Kanu mechara mme anya ya na ha ejezi meeting ndị Igbo. Just ka anyị wee gosi na anyị ga-ebinwu without ndị Igbo. We live without ndị Igbo. Only thing were m iwebe DOS nọ amara m ka Nigeria si wee gwakwa gobichakwa ha ncha niile. Na-ajụ ha sị ya onwe ihe mere ndị IPOB now like a member my member. This IPOB leadership biko ka eweta ego ka help where something like ndị na-enwe nsogbu n'akwụkwọ. Mgbe ahụ bụ ọ bụ na ndị nwe nsogbu n'akwụkwọ ebute n'ọfịs m mgbe m na-arụ coordinator IPOB. Ebute n'ọfịs m mbụrụ ebujere ndị DOS. O nwere ihe ha na-ekwu ime a ga-asị gị sometimes asị gị sef na ihe abụrụ charity o. Na IPOB abụrụ charity. But ha ji na social media na radio they will tell you, they will make you to believe not charity. Ị na-ajụzi ha sị ya that na onye a na-atụgbu ego na-atụ ego mana o nwezi problem and problem ahụ o nwere kịta enidiri ka enyere aka. Asị gị na ihe abụrụkwa charity o, na ihe a freedom fighter na ha anaghị eme ihe charity. Nsị a beta anyị nwere ihe a na-ekwu na social media n'obe nwa na-agba n'ọsọ obegokwara onye agbatakwa o. Kedu ihe na-ekwuzi na ọka esi wee mee na ọ bụ na onye aha like ya pụ na nsị a kekwa na ego na-eti ọsọ na ego ja support his freedom. When I just want Chineke n'eluigwe nye m aka na because na o kwuru okwu mmadụ ga-abụ na-ekwu na-ajụ chi gị onye abụkwa mmadụ. Kedu ụdị wicked anyị gbara ụdị ihe onye a mere Telegram ji wee kwubo okwu Obinwannem and ha ma ya ka ha ji wee na-eme gị ka ị na-eheti m more and more ị na-eheti m is more problem na na Nigeria na dakwu n'Igboland because ihe eti onye ahụ na-ekwu eziokwu the worst things ga-abịara gị bụ na ị ga-anazi and onye ahụ na-ekwu eziokwu ga-abịakwa tekwa ọnọdụ. So no bụzi the passion onye a na-ekwu eziokwu na-enwe ka oyi ji na-ewe ọsọsọ afọ ga na-ata that na if our people can listen to me na ha matazi afọ a so no bụ afọ a ndị be anyị na-ata bụ ihe na-ata ma afọ like even ịbịa na program na-emechi ụmụ interview ọ bụ ọdụm na-akpọbata ya onwere onye na-ede akwụkwọ enweghị ike idere anybody ọ just prince bịara na-akpọbatazi ndị mmadụ na-eme ihe a bụ ihe volunteer onwe ka ọ na-eme nwesị ya nsogbu adịrị onye ọbụla ịkpọtara m ga-eme interview and na-eme interview na ma mmemekwa interview ka m nwa na-achọkwa ịhụ na ya ga-emekwa elu echi ijekwa ikpe ọ ga-ahụ abịa ọsụm don't worry na ya nwere plan and that plan ahụ nwere m na ọ chọrọ ime ka ndị Igbo ka ọ maragodo ihe ndị Igbo na-eche maragodo ihe ndị Igbo chọrọ na this struggle mana ndị na-ekwu eziokwu na this struggle ma ndị na-adịghị ekwu eziokwu o mechie investigation akịta na ọkpa ya information abụje na to Trump mgbagwazienu m na ka ezi ihe Trump ga-ekwubezi na ndị na-asị bịa nyere ya aka wee banye agwago m one statement ngwara nsị what about if Trump want to come and reset Igboland or reset Nigeria si na ya ga-eji American standard wee reset Nigeria what do you think about 419 ndị mbute na ndị ori na ndị na-egbu mmadụ kedu ebe na-eme expect which is na ala be anyị na ndị nwechara ezigbo ego na be bụ ego bute 419 ọkwefuru mgbe eji Billord wee confuse unu little bit unu eburu kesi unu na-ebujere si Billord ọ dịka Billord bịa enwezi Nigeria emechekwara mgbe ọ na-abata eme ya escort ka o wee bụkwa na na-eme yiri na confusion a
na were ndị dị ka ma Uncle IB ha ma no Igbo ha ma Jofo ha in that confusion. If they know the one when they go at, the thing will give followers, they will give noise. Then they will not say who can add that one when they acquire the game. More that thing is going higher, is more all the people who know about they use that video when they page. Game with go. And that in was if they have plan no send groups when they mean manana say on Obi-Wannem OFU-OBI. Because now Onyeka Jim and Matching the man Obi-Wannem and net delete only open up Obi-Wannem a reason why you enter this Obi-Wannem. If he cannot give amount of what I'm expecting to make sure that our people gonna deal hammer, the man when he no Obi-Wannem. Obuni chokwan ka I partner with Ndocha Bambo for that Ndocha a mandate by because a man of the government now all of us come together and say we want to do this. The now revolution obuno mu abonye dika very dark man unu ga love konya mana amarosi me na ndi dika anyi wabuku mununu bukwa ndi mu experience and the mandate agajidozi by and I manipulate is I present na social media na cause kan name of future. Mana unu wano na Igbo bụ ndị anyị na-achọzi ka anyị mara ndị nọ na social media about to go. This freedom we are looking, we can never get it without all of us come together, and we cannot come together because a lot of people already go bribe. No, the konye zuru oshi bena si aka eje na konye ozuru ihe oge na amaghị obi na abụ ngwe konye ahụ chọpụta na onye zuru ihe na ọmụkwa mgbe na boss na onye ọhụrụ ya. The same thing aka ndị nọ na buy kiti na asị abịa na IPOB bịa support na ndị Kanu. They are feeling that na obu na Biafra bịa na aga chọpụtakwa na ha gburu mmadụ, aga chọpụtakwa na ha zuru ori, aga chọpụtakwa ka ha zikpa ego abụrụ ezigbo ihe mba Biafra ama mbịa. So ị naghị check that kind thing no dị n'ime ndị be anyị anọ ndị a bụ ndị dị ka bebi ọkụ. Ihe bebi ọkụ na-eme bụ stupidity among stupidity in Ebonyi State, because no onye ga-agwa a baby ọkụ na that thing no na-eme is a rubbish. He's not doing like an Igbo man, he's not doing like a somebody that is already love our freedom or love humanity. Now, we only make it a baby agosigi, no Ebonyi n'anya. Why are you showing money? Ndocha system ndocha ihe rocha na ben nago bi ihe ndocha. System ndocha bụ na ego ahụ kita ibu kita. Ndị ahụ kiriri ya n'anya, afụrụ ya n'aka, ga-change mindset ịgba mbọ fụ na ha make sure na ha bịa close to you. Onwe ndị ga na-asị na ha ga-akpatarịrị ego ka ha dị ka bebi ọkụ. Onwe ndị ga na-eme research kedu ihe bebi ọkụ na-eme akpata ego. Onwe ndị ga na-eme research kedu ka bebi ọkụ si spend ụdị ego a. That is the mindset of many people for ya. Even ma ndị nene na camera, ma ndị jereje, they will change. Onwere ike ọ bụrụ 100 people be here for that in bebi ọkụ mere. Automatically system will be corrupt and looking how they can be like Baby Oko. And all your corruption mindset. So what Baby Oko did in Ebonyi State is corruption mindset. And that is why the enemy of progress, because I cannot do like Baby Oko. But Baby Oko, let him do it in a proper way. The same thing can go on na wedding. And they must be thinking to be like you, and you will never tell them what you did to get that money in effect. I know guy make corruption in the mindset of people. Through our ancestor structure. Because na as no onye kwube ka chi esi weke that na onwe ikodi ka na anu ogu. Mana mu wana gunu bikonu. Na obu that unu chi unu ga-anwu, unu achọghị nwu na agaghị anwu. Yotago, onwere ihe dị ka anyị niile bịakọta na bụrụ onye na-enwe nnemi. Ndị niile ifo ọ dị ka mụ na ha na-akọ ọnụ today onwegoro ka o esi dị mmadụ bịakwute m nwachigharịkwa anyị akpawakwa nkata. Mana ọ bụrụ na dobezi ahụ unu ga-esikwa otu ahụ sachi ya nwetie. Ana m agwa ndị Obinwannem n'ala Igbo biko unu pụtanụ ka anyị nyere onwe anyị aka. Every month ọ bụrụ na ụwa naira ka anyị nyere unu ka wee obi wee dị m mma. Yotago because na agaghị m adị ndụ na-afụ na na-ata afụ ndị nsị ka m pụọ na social media kịta. Ihe niile ahụ fugoro afụ na ihe niile m megoro eme ọ ga na-abịa m n'isi na ọ na-abịa m n'isi ọ ga na-enye m nsogbu onye mere na m amarapụ ihe gbasara freedom of my people mana ana m ayọ Chukwu kere n'igwe kenu maka onye mindset of forget and forgive, because onye m the mindset of forget and forgive m ga-forget ndị Igbo forgive we ha n'ihe ọbụla ha mere m akarịa m on to obodo Igbo nwere ihe m ga-eme na mmụcha nwa ụmụ m chọọ ha dịka Obama dịka Trump, because all of them nobody the American citizen. Trump was the Germany by history, but on America. So it doesn't matter because that land belongs to God, and God is God of all heaven and earth. So there is no limit of God. God whether create generation of population, yeah, mindset of idiot.
ine n'anya n'ụwa gị fụ n'ụwa bụ ka isi wee dobe ụwa ka ọ ga-esi dere gị ichi na-egbu mmadụ gbugide mmadụ wee nwụọ, that is how it's supposed to be. Ichi na-azọ mmadụ zọgide, that is how it's supposed to be. That is why na-agwa unu na ọ bụrụ that na anyị niile chọ ka anyị bie ndụ ba akwomi nke ndị Hausa na-asọ, imana all of us will drop our ego and make sure that we behave like Hausa to make sure that we conquer again like they are conquering us. Because there is no way we can now win these people without all of us to come together and bring our ego down. Those things, we need to plan how we go use you to stop those youths that are supporting them. Without that, I don't know about one na mari hendu na kpo egwu soro gede afụfa ị ga-ata n'ilu Onyeka na-ebela akwa, Onyeka na-etiri mgbu, mana na masị Chukwu nyere unu aka ka unu wee mara that n'ihe unu na-esikọnata n'oge onwe kasị gị bezie esi na oghe hezege mana ọ gị si n'oge na mana ọ ga-aga mma na anyị na-eji aka ịbịakọta ọnụ. I love peace, I love unity, I love understanding. Ihe ndị echiche ego nsogbu adịrọ anyị sị weta ego kunu support ife anyị na-eme ọ dịka ya nwa na ọ dịka ma na bibia were power asụgo m unu many me invite na company na can work with you, but na ihe na-ekwu okwu how can Igbo people gain interest to become somebody tomorrow? Kedu ihe ga-eme ka ndị a na-agba abịa n'obi nwa na ayọ ma ayọ Yoruba ayọ ka ọ bụ na ndị nọ n'ala Igbo na-akpacha anya ayọ? Because mgbe nọ na Wọliwo, I remember mgbe nọ na Wọliwo ndị jiri obodo Igbo jeche obodo Igbo bata anyị na-ata asị ha bụ ya create ma ya bụ ya nka mee nke ọzọ ịghọtago, mana ọ bụrụ by force. The same politics agụgụ anyị nwa nọ na street ya ga-eme anyị je kpọrọ politician aka onye anyị ga-eje goro mmanya na ahụ ma ọ gwa anyị je n'ebe dị na goro ojide as a credit emecha ọkwụọ. We have power to control ourselves then. Ọ bụrụ na-eme election campaign ha bịa na ward anyị gasị dị iche iche wee gwa anyị butere anyị ego anyị were bọs kpotere ndị mmadụ ekporo eje paakị ha na field apaka na field ahụ then ha evidocha kamera niile ha ga-evidochazie the next thing ha ga-emezi bụ esendere ndị ụwa niile adụzie ka ndị ha na-asọpọt ya but ọ bụ ego ka kwụrụ ha pụtasịa. So adaeji because of population wee na-agwa gị that ihe ha na-eme dị mma. Let me tell you, they may bribe P.R.O now. Onye mere Agbalanze ji wekwu okwu now. They may bribe, we can bribe go P.R.O self. Now in the way that na P.R.O ga na-behave ya ahụ na-behave so that unu ga na-eche nọ na-abịara unu. Ngotago mana akwụgokwu ugwu obubago ngotago onya mere na P.R.O na-emegoro ihe niile ọ na-eme ị ga-afụ ndị merụ ya ahụ ị ga-afụ ụmụ mgbe ọ dị ka asị na o mekarịa n'ihe oji ọgwụ agbahiri obere fim asị na kedu ya na-akpọ ya na ọ survived attack ngotago. So ihe ndị anyị na-ebucha format anyị nwa bụ baba format ndị be anyị onye ka okwute ji ekwu okwu na-ekwu na-aghọta mana achọrọ m ime ka okwute mara na okwugidegoro ụdị okwu ahụ na-ekwuru 10 years na nwerekwa ihe unu ga-eme anaghị ma nya ka Agbalanze ji wee okwu gbara onwe ọsọ because na achọrọ m ka ndị be anyị matazie na ọ bụ ọzọ ekwurekwu ka anyị ji dozi be anyị ọ bụ ọzọ ekwurekwu ịkpọtara na Prince, you are listening to me. It is not about bringing people on this platform. It is going to help our people. Go join Obinwannem your village or join your village. Make sure that your village started doing what you want others to do. Go to your village and start doing what you're expecting others to do. Coming on social media, am I commanding you? Am I telling you? I'm wasting my energy. So bringing people is not going to solve the problem. What is going to solve the problem? Change from yourself. Change first. Because you never change and want others to change. That is why they're afraid of you. If you're telling people to change, now he will be looking for you. He will looking to you that telling him to change. How can we be addressing the whole world that we want change? Whereby that almost our people in all over the world are scamming their people and other people. You don't know that those things is the people thinking about? There are many African people I am communicating with. They give me a message about what is going on. And sometimes in the work I'm with Igbo dress and by Asna Mamari. Can make a man has English or Mamari. So now that na now if we upload Chagini, look at him in South Africa, onye pastor na Suzuki flight go man governors. Obna had was interested on hard rock here for women in South Africa and Egwu with you, and then when with on social media, the same thing I mean a Boko Haram, and they would had all the care. If you give the governor in Ugwu state address issue of Yenemena Bene or Soludo. Okwana Egwu na kuchoge na agbara egwu na na-ajụ na-ajụ unu nwa bụ ndị Obinwannem na-agwa pretenders achọghị m ịma maka na agwa gị na egogidere ndị Igbo gogide ndị Igbo gokwo ma mama gị na papa gị
nke bụ na ọ bụrụ na ị dance in the tune of ihe na-eche that na onwe okwe gaga n'iru ihe bụ blackmailing. Ọ bụrụ na m ekwutere nke dị gị n'obi okwefu na ya maga n'iru. Ọ bụrụ na m esoro gị na-ada mugu ahụ na-ada okwefu na m amaga n'iru. Anọ ndị na-ada mugu na-ada adịkarị radikal. Ndị na-ada mugu na-ada adịkarị radikal. Onye mere ife na-eme n'ala Igbo na-eme. Ndị ahụ nwere obi nwanne bụ ndị ahụ nwere ihe ha na-eme. They will never go anywhere problem. But the radical people always show you that they can destroy everything at any time. And they get believe that thing because you are expecting somebody to destroy your enemy. That is why a lot of our people believe in religion. We believe in religion because we believe that religion is died by fire. And when your enemy have a problem with you, only thing you have to think is about to fire the person so that your God will believe it. Because what makes you to think that your God is livid? Because when you fire, the person will die, you will be happy. That is when these people know that their mindset have corrupt. Let my enemy die. Sometimes I begin to ask, who is that enemy? It is your brothers and sisters. You don't need to pray. Then Obu that you say, why are you praying? So you Okechukwu na-egburu gị mmadụ. Ya gazere niile. Do the wrong ọbụla. From the streets of Anambra, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Till we achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our Menala will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, you phase out with a final celebration. I am the Managing Director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new
financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired.